Thank you very much. You are welcome to this evening conversation in the series of in the series being produced and powered by Njenje Media TV in Nigeria and London. This series is titled "The State of the Igbo Nation" as an offshoot of one being offered as the State of the Nation. Now, it is a conversation that we have designed to allow us to have a one-on-one conversation with our leaders, be it political, be it social-cultural, be it captains of industries. In this case, this evening, I have the privilege of bringing to this conversation here on Njenje Media TV to discuss the way forward and the activities regarding the Ohaneze Ndigbo and its leadership to Ndịgbo. Here this evening, I have the rare privilege to bring to Ndịgbo here with me, Chief Dr. Emmanuel Iwuanyanwu, GCFR, the President General Ohaneze Ndigbo, who is also known as the Aha Ejiagamba Ndịgbo. Chief, you're welcome to Njenje Media TV and welcome to this global platform. Thank you. Thank you very much, Chief. Now, without wasting much time, sometime last year, after the presidential election, Ndịgbo converged in Enugu after the death of your predecessor, Professor George Obiozon, and they conferred in you and said, as a worthy son and elder in the great Igbo nation, that you become the leader of Ndịgbo in the sense of the President General of Ohaneze Ndigbo. Over the time, many of us who have come across to you once or twice have seen the challenges that your office has brought to bear. The question that we have to Ndịgbo today is as ụmụnne ka anyị kpakenekete nkata. After 1 year eji wee nye gị ọchịchị a, kedu ka isi wee fụ ya, kedu ka ihe si aga, ka arụala anyị bụ ụmụ gị, bụ ụmụnne gị, bụkwalụ ndị ị na-arụrụ ọrụ, ndị Igbo nọ ebe ụwa sọtụrụ gburugburu, ma ndị nọ n'ụlọ, ma ndị pụrụ ụzọ ije, kedu ka ya bụ ọrụ si na-aga? Biko, ndewo. Eji m ọṅụ pụrụ iche, eji m ekele pụrụ iche, ejikwana nsọpụrụ pụrụ iche ebe unu nọ. Ekelele m Chineke na o nyere m ohere unu na ịnọ nzukọ ka m kọrọ unu otu si na-agụ ozi unu jiri m. Ndị Igbo si enwe ihe na-enwe onwe ya. Aha m Emmanuel Iwuanyanwu. Igbo kpọrọ m aha eji aga mba. Ọ Igbo nwe m, ọ unu nwe m, ọkwa ọnwụ unu. Ọ ya ka o ji tọọ m ụtọ na inyere ohere a ka m nwee ike ka m unu nọrọ, n'ihi na ọtụtụ n'ime unu bi ebe dị anya, unu bi ebe dị iche iche, unu agụghị ike mara ụzọ anyị si aga, mụka mkpa anyị na-ebu, nsogbu anyị na-ebu, mụka ụzọ anyị si na-agba mgba ahụ na-aga ọrụ ahụ. So ekelele m gị dịka isi kọwa ọ na 30th of April 2023 na Government House Enugu, Government House, ebe Nnamdi Azikiwe ha biri chia ka Igbo niile gbakọrọ. 5 governors bịara for the first time sọpọta ọpụta mba du isi ihe ndị bekee na-akpọ oath of office, ndụ isi na Government House, na ngawu President General Ohaneze Ndigbo, na ngawu onye ndu Ndịgbo. By 1st of May, Ngran office take over the place. All the Pakame, Emana, are you still on the line? Are you with me? Yes, sir. Yes, yes. Go ahead. We can hear you loud and clear.
Okay, fine. Now, achọrọ m unu mara n'eziokwu na tupu mgbe m kwere iwe ọrụ unu ma emene m okenye agafeela m adị 80 years ugbu a. Akwanụ ndị niile wụ ndị mụ na ha toro mana m hụrụ Igbo n'anya, nwere nsọpụrụ pụrụ iche ebe ndị Igbo nọ. Agara m Igbo ojii at many areas. Ọbụla mgbe m nọ na sports as a sportsman, mgbe m nọ n'ihe gbasara quasi education, mgbe ha lụkwara na agha ndị niile mụ na ha lụrụ agha ha ma agara m Igbo ojii. And mgbe m pụtakwara na-achụ a businessman na-aga ọrụ dị iche iche, agara m Igbo ojii. As an engineer, professional engineer, I'm specializing in highway hydraulics. Igbo, at least Haji Nanishi. So when we 75 years, we have agala music carry onye ọla onye Imo State ma ewezgam Imo airport anaghị enwe isi. Ọtụtụ ihe ndị ọzọ agababịa ngatụfu ọgụnụ gwa m unu. Etinyere m aka nye aka by 75 obi nsi na arụchana m mee retire. Even o nwechara emere m business ndị na-agaghị ameli nre ha. Enwere m airline m meghere maka Imo airport, erere m ya. Even my 2 private jets ndị agaghị erere one of it only last year. So mbịa nọọsụ ka nọ n'onwe m. Mgbe oge pụtara asị orole oge Imo ga-achị, m gwara ndị Imo si aga m aga. In fact, ọnwụ onye họpụtara obi ọzọ ya aga. Mgbe ọ gwara mgbe a ka m nọ na retirement, m chọrọ ka m zuo n'ike 80-something years, nsị ka m zuo ike na-echekwa na mgbe Chineke ga-akpọ m. Ndị Igbo si n'ihu ha si n'azụ na-arịọ m bilivo na ihe a ga-awụ otu Chineke si chọọ ya. O wee eziokwu na ezinụlọ ma nwunye m maka m ha jụrụ ajụ. Ha si m lekwe na ndị Igbo ga-egbu m n'ihe gbasara ndị Igbo na ọ gara m ahụ. Ha gwa m ndị nke gara aga ma jiri ukwu ma onye ugbu a Chukwu nwụrụ na ọfịs ma otu eji pọmpụ ụlọ ha kpọchara m ihe ndị a anotobe ọzọ ọ naghị anwụ iflọ ngwa ha si a na-achọ mgbagba aka ọgwụ kwagala m lọg when I was under market. So mụ ha believe kpechikwere ike na divine assignment. Ihe mbụ m mere mgbe m nwere otu ebe one engineer were a scientist, ana m eme ihe without study. Ihe niile gasị so much nga carry out a study on agriculture on Igbo land, on industries on Igbo land, on raw materials on Igbo land, on education, on our culture, everything. Study on everything. Ana m eme ka unu mara n'eziokwu na mgbe m mechara study, obi tọrọ m ụtọ n'ihi na result m nwetara. Achọrọ m ka unu mara ụmụnna m, ka unu mara na ala Igbo unu ala Igbo siri ike. Ala Igbo nwere akụ na ụba. Chineke nyere anyị akụ na ụba dị iche iche. Onye na-agụ unu ahụbe ọwasị ịbịa na industry, ịbịa na agriculture kọwara that na anyị use up to 15% of agricultural resources. Even industries, anyị nwere raw materials dị iche iche. Ọbụla limestone eji eme cement ọ na-ebu ụlọ anyị. Ịga ebe dịka ebe ụzọ abụọkwa, o nwere river sand n'ebe ahụ, ebe a na-eme cement factory, glass before. E nwere chemical mix with air wall glass. Anyị nwere ụlọ eji eme ceramic, ọ dịghị anyị na-enwe. Even enwerele m Enugu coal, enwerele m sample of Enugu coal, GPR overseas, ha ga-test ya. Ha gwa m na Enugu coal no one of the best in the whole world, no nwere less sulfur. Mbekwa chọpụta ha gwa m that na anyị nwere oil, but the greatest wealth ndị Igbo nwere wụ gas. Na ala Igbo niile is sitting on the type of a gas reserve that they couldn't even estimate the duration. As in the gas I will not the much.
ekwekwe na seaport anyị nwere ike nwee seaport na Zumiri, anyị nwere ike nwee na Uguta, anyị nwere ike nwee na ihe ala Okija side. So ịbụ n'eziokwu mgbe m nwetara rịpọtụ obi sie m ike, ọchị eme m n'ihu onye nwe m oge ahụ, because otu m na-eme nwụ na ahịa dị ala Igbo mma, ọ na-atọ m ụtọ. M bidozie gaa m ọrụ. Mgbe m bidoro, ihe ghasịrị aghasị, eji ndị ọrụ ụgwọ ọnwa 6 months. Ndị bọọdụ emitibe for more than 1 year because enweghị ego eji emeti. So ihe m mere, first of all, m bịa sị were ego nke m mkpọ ha si na ngebe ihe revive. Even onye bichara na compound, m were ego nke akpa m wụọ salary 6 months to workers. Ọ chee m onye Ohaneze ịnwa ndị ọrụ bekee nweta salary onye ọla wuli elu. Bụ ndị bọọdụ ha ebido meeting, na-akwụ ha allowances ha. Bịakwa child the compound, measure everything. Ebe ahụ adịzire ka ndị bekee na-akpọ a hive of activities. So ihe niile bido. And mbidokwenu na-afọm pan committees dị iche iche m chọrọ ịfọm. So I fọm committee dị iche iche, and committee ndị a niile na-arụ ọrụ kwa ọnwa. Achọrọ m unu mara na Igbo niile kwadochiri m ike. Igbo niile kwadochiri m ike. Anụ ndị Igbo kwenu ndị nke nwere ego, ụfọdụ n'ime ha na-ewetakwa ego na-enye aka. So Igbo kwadochiri m ike, si m jisie ike. Kemgbe ha kwenu ma ndị gọvanọ ma ndị National Assembly ha niile kwadochiri m ike. But apụtabụ ịba na m ego, because m gwara ndị mma ha na-arụ ọrụ si m chọrọ ka hụ ka ndị mmadụ dị convinced ka anyị nọ 1 year. After 1 year, ha ga-ama most of the money I spend all my money. And see that now after 1 year, ndị mmadụ ga-adị convinced na ya rụrụ ọrụ, so I ga-enwe more money. I will take more money, then I can recover my money. And ndị mmadụ ha na-arụ ọrụ kwere. I am in China 1 year, and everything is going well. And right, kemgbe when a meeting na Lagos, many businessmen, they are contributing. When Abuja, they are contributing. So I am very happy with the level of support I have. Now, so as far as I did all right. Now, I went so Igbo were so carry. Abia na ebe Lagos. Ụfọdụ ndị mụrụ ahụra ihe na-agbagharị na Lagos oge niile. Abịa ụlọ ndị Igbo na-akpatụsi ahịa ha na-emechi. So m gazie agbala mgba nke ahụ kwụsị ya. Ihe gbasara ahịa ndị ha akpatụghị akwụsịla ya. Ozi ndị ka akpatụrụ ha akpatụ ka akwụ ụgwọ anụkwa n'ime ya na-aga. N'ihi na ọrụ Ohaneze wụ ilekọta ịhụ na onye Igbo ọbụla na-emegbu ọbụla na enyere aka hụ na ahụ ihe gara ka ọma. Abịakwa na Abuja, unu ahụnụta ochie ka oge mere elekshọn, unu hụrụ na anyị bịara merie na Lagos, merie na Abuja, merie ebe dị iche ma Port Harcourt ebe niile. Ịma ihe ndị a na-ebute ntaji anya. Ha ga-emecha nzukọ dị iche iche na a ga-akrepụrụ ndị Igbo. Well, nwoke n'ibe ya. Nwoke n'ibe ya. Igbo akpọrọ m ha eji aga mba, aga m agba nkịtị ha bịa were ndị ka anyị imebie. So ahụ agbalịala n'ụzọ dị iche iche. I am a committee on industries under the chairmanship of Sam Ugabuma. He's doing very well. I mean, on businesses, Oya handle business, and then he said up a league of business people, new business people, because Igbo history Igbo, 2 things. Ihe abụọ mere Igbo aga n'ihu. In 1914, mgbe Frederick Gad mere amalgamate Nigeria, Igbo enweghị any secondary school. So always mgbe education, the first secondary school I nwere DMGS Onitsha, Methodist College and the called them Keron Akalaba, ha niile between 1922 and 1925. Unuma ebe 18 something, ndị ụmụnna anyị nọ ebe West enwechana secondary school. But only ihe mere by 1960, when we independence, ndị Igbo awụzie number 1 in education, uru number 1 in business, uru number 1 in everything. Achọghị ga-awụ onye isi university ọwụ onye Igbo.
onye ga-awụ onye isi amị ya wụ onye Igbo. So nchọpụta na ihe abụọ bụ ihe mere ka Igbo nwee ọnọdụ ya. Nke bụ edukeshọn. Ịmụ edukeshọn n'oge ahụ, ndị Igbo were edukeshọn kpọọ ya ihe oke ọnụ ahịa. Mgbe ndị ọcha bịaruru na River Niger 1857, ha bụ edukeshọn, ha bukwe chọọchị na Baịbụl bịa, bukwe trading ha bịa, ha ebidozi ebe ahụ. Ndị Igbo ewere edukeshọn were ihe oke ọnụ ahịa. Every autonomous community, every town union ewere dịka ihe oke ọnụ ahịa. Ụlọ akwụkwọ ndị nwere mgbe ahụ, ọkwa ndị kọmuniti na-arụ, ha rụcha ha ndị ọgbata voluntary agencies. So arụ ya enwe quality education. Unu lee anya n'ala Igbo niile, ọkwa town union jigide ndị mmadụ abịa na village. Nwa ọlawa onye ma akwụkwọ, nwa ọlawa onye nwe brain, kọmuniti atọ ego. Ọ bụrụ na ụfọdụ ha nwere ego, ụfọdụ ha ga ha atụchie nkwụ, ha ejighị ala bekee, jighị ya ga-agụ akwụkwọ. Ndị niile nwere digrii de n'ala Igbo, ọ ya ka Igbo ji karịa ndị ọzọ edukeshọn. Abịakwa na ihe gbasara biznes na ịzụ ahịa, o nwere ihe a na-agụta n'akwụkwọ. Eche m ụfọdụ n'ime unu ndị gara Harvard ma ndị gara Cambridge, ama m ndị na-ekwuru ebe a, ụfọdụ n'ime unu gara Harvard, gaa Cambridge, gaa Oxford. Ihe ndị Igbo mere a na-agụta ya ebe ahụ. Onye a na-akpọ onye bịa ya gba bọị, onye zụmahịa ya kpọọ ohere ka mmadụ atọ, ha sabụọ ya. Ọ ga-akpara ha nri, ọ ga-enye ha ụlọ, ọ gaghị akwụghị ụgwọ ọnwa. Mgbe ha rụchara ihe ewuru ụgwọ ọnwa ahụ doo, ha ga-ebido ahịa kemgbe. Mmadụ atọ ndị ahụ gakwa ka ole duru ya ga. So site n'aka mmadụ atọ, ha nwee mmadụ atọ, ọ wụọla mmadụ isii. Otu aka isi mee, o nwere multiply effect. So ọ ya ka ndị Igbo ji mee. So ihe business na education, ọ ya ka m ji tinye Sam Ohabunwa, and he is doing extremely well. Onye hụ Sam Ohabunwa ya kelee ya. So ya nwa na-eme ya, and ọ na-agbalị. O nwetele all the business people ndị a dị anyị mkpa together. Now education dịkwa anyị mkpa. Ụmụ education Nigeria gasịchana, anyị nidiri ọrụ karịrị akarị. Ọ prọfesọ Nebo onye mere na onye isi n'ihe gbasara education. Nsogbu nọ n'education dị much, and Nebo na ha workla on his program. Then abịa na culture. Anyị chọpụtara na Igbo enweghị any cultural calendar. Anyị enweghị any cultural calendar. So mbịa cheke si anyị nwere omenala iri ji. Culture na-ebute tourism, na-ebute ndị mmadụ ịbịa. So mbịa sị na ọ ga-adị mkpa ka Igbo niile nwee harmonize iri ji. Ibe n'ala Igbo na-eri ji. Onwe ndị na-eri in July, nwee ndị na-eri in August, nwee ndị na-eri in July, September. So nsị m nọ na anyị ga-emegharị ya. Mfọmwe kọmitii, onye isi oche kọmitii wụ Obi of Onitsha, His Royal Majesty. Ndị eze niile wụ chairman of Council of Traditional Rulers na the whole state, they are all members. Deputy wụ the chairman of Council of Elders, onye eze Enugu State, ọ ya deputy Obi of Onitsha. Ọrụ ha wụ kemgbe ịchọpụtara ụbọchị Igbo niile ga-ekwe. Ana m ele anya na igwe bifo afọ agwụ, ha ga-agwa anyị si lekwe ụbọchị dị otu a n'afọ ka Igbo niile ga-eri ji. So Igbo niile ebe ọla ha nọ amara na ha na-eri ji n'oge ahụ. So ebe ọla ha nọ oge a ka a na-eri ji. So a ga-enye anyị anọrọ ọzọ ileba anya n'ihe gbasara ọjị. Unu ma mkpụrụ osisi ọjị wụ ihe Chineke nyere anyị. Ọ dị mkpa ka emezie omenala ya, ka olu Igbo wụrụ otu mgbe a na-eme ihe ndị a. Nke ọzọ wụ ka ha leba anya na omenala anyị, n'ihi na mgbe ndị ọcha bịara, ihe a bịara erode a lot of things. A chọrọ ka eleba anya na culture anyị, mara ihe ndị ka omenala, ihe ndị ha nwunye ndị nna anyị na nna anyị na-eme dị mma, anyị emekwa ya.
So ha nwere ọrụ ya ahụ ha ga-arụ. Every committee on employment and Dr. Dr. former Minister of Labor, or chairman of the committee on labor. I'm sorry, on skill acquisition, youth development, and job employment. He's already in my Minister of Labor, over contacts over with United Nations and Labor, which he's going to use to assist us, and he's already working on it. Now, I chopped that. Now, I went to very legacy call. Mbari, because for Nimunuma, eso no Tonya, Yagambaga, eso Naga, the last day, Ogalora. Eso no Yamuhani Lemmer. Eso Nandigra, the last meeting I made with General Epion. Also on that meeting. I'm the whole negotiation because before I had finalized, I better buy the young officers, I better say, I go in and behind negotiation. The negotiation na Northern Barracks was good. The whole thing for the end of the war, all peaceful negotiation, because he actually made the crews, actually captured the airport. So then he went down, but I never at all. There were 3 R's: reconciliation, rehabilitation, and reconciliation, rehabilitation, and reconstruction. But here was that reconciliation, I know here at all. I did hatred in many places. The reconciliation and many at all. Iga Ebenile Hanakwani, even right from that 1970, I know and when abandoned property law. That abandoned property law was very sad. All the unconstitutional, all the after the war, Ndịgbo anọ n'otu. Ọwụrụ ugbu a enwere Ohaneze nọ n'otu. Igbo came a challenge because all the against the agreement and about reconciliation. That abandoned property mere esizia property Ndịgbo nọ na Port Harcourt for no just biko chere ka m tinyetụ, achọrọ m ka ị gwa anyị maka na Igbo nọ ebe a, ọ bụ na anyị nene eruola nke ndị oyibo na-akpọ mmadụ 1000 na-enene gị na-ege ntị ihe ị na-ekwu. Ma ndị nọ na Facebook, YouTube, Twitter, Twitch, ndị nọkwa n'ebe a. Ihe anyị chọrọ ka biko ka ị gwa anyị bụ o luola otu afọ ịnọ n'oche dịka onye isi ndị Ohaneze. Kedu ihe bụ ihe na mkpagide nke ị nwetara n'oche ịnọ, nke ndị oyibo na-asị, what is the greatest challenge you have had as the PG Ohaneze? 2 minutes. Thank you very much. Ndewo. Now, come back specifically to this. Make time to end there. Aka nwere ajụjụ ndị ọzọ m ga-ajụ gị. O nwere nsogbu nọ n'ala Igbo na-aghọta. Unu ma myself nọ nga onye rụcha n'ọrụ mee retire. Otu si mee retire meritoriously. Enwere m 3 national honors. Echekwere m n'ala Igbo. I'm the only person government in a national honor 3 times. MFR, OFR, and Commander Federal Republic. Abekonu na engineering, I have been honored by engineers, and to the extent that I'm the only person, and annual lecture series, engineer Dr. Emmanuel Iwuanyanwu, by engineers in my honor for my work in engineering. Ohaneze Ndigbo Okrom, 7 states seem na yem recognize one Jagamba. But so Abekram, in spite of fat many returns, be a world on area. Oh, we na who Ndịgbo bịa adịghị n'otu, ụmụaka bịa ha na-enye nsogbu. Mgbe m bidoro ọrụ, o nwere nsogbu enwere.
mgbe m bidoro ọrụ o nwere obi ọzọ nwere nsogbu karịrị akarị even nwodo nwekwara nsogbu onweghị onye Ohaneze bịara prezident bịara na-enweghị nsogbu ndị mmadụ ụfọdụ ga-akpọrọ ha na-aga court ụfọdụ ga na-eme ego demand from them na-eme all sorts of things mgbe m bịara before m bịa obi ọzọ nwere nsogbu karịrị akarị o nwere a faction oge ahụ a sị na onye isi ha wu president general wu Chidibe onye si ahụ sekretrị wu this boy isi guzo si sekretrị obi ọzọ aga court nweta court order stopping them mgbe ọ stọpụrụ ha then Chidibe stopped ndị ọzọ stop this boy a na-akpụ isi guzo continue to parade himself si ahụ sekretrị general. This man I run here in the election. Onye wu president, onye wu secretary general, wo ambassador Oke Muche, MFR, onye an ambassador, a very well educated person. Onye Igbo secretary general. This boy, ana isi guzo, kebwe ya na agbari, kebu ngana anwu, nsogbu na-enwe. Isi guzo abịa to me. Bwembera, nsia ihe na-eme ya kwa aka ya CS na ya na ikwu, but ihe dị ya mkpa na na ga-enye ya 50 million. This year, Ohaneze enweghị 50 million. That's why elekwe ji eme, that's why the sick. Na ya na-aga Germany for treatment. This year, listen. Ọrụ na inwe problem. I'm your father. I will help. But Ohaneze enweghị ego now. Ị ga-eche takịrị ka elegbe ego kapụta. I can assist you. But I will assist you from my own pocket. Ọ gaghị awụ Ohaneze. Ohaneze enweghị any something. This boy didn't listen to me. Oh, no, now watch it. I said when a faction on Ohaneze. There is no faction. Up this boy, and I wish guzo. Say, okay, for me, one man and I go Obasi somehow. Obasi Igwe. Yeah, no, you recruit. How does it? Only allow only Ndịgbo. So you go in stem. And what I saw Ohaneze. Everybody go has Ohaneze. Okay. Yeah, we problem now. The most current problem last on 27th of Ohaneze nwere a retreat in Enugu. I nwere retreat in Enugu. Chere ka nkwụsị gị ebe a biko. M ga-abịa na retreat a. O so na ajụjụ m ga-ajụ gị. Ihe gbasara retreat Ohaneze. Mana tupu m abịa na retreat a. O nwere ihe ikwu isi na mgbe ị batara ọchịchị Ohaneze na o nwere ka ihe si wee dị i wee jee kpọta mmadụ dịka Sam Ohuabunwa onye gbasiri ike na ndị Igbo na-akwanyere ugwu o wee bụrụ ya nwa bụ onye dị ịgwara ya na-enere gị ihe gbasara ịzụ ahịa committee but ya chairman. Yes, chairman of the committee. Yes. Then education, Professor Nebo, skill acquisition. Yes. There are many people. Chairman. Chairman. Now, ihe nchọziri ịjụ gị na bụ ọ bụrụ na onye mgbe nna ya Nwodo bụ chairman PG Ohaneze Ndigbo. O nwere ngalaba o hudoro bụ nke a na-akpọ Igbo Stabilization Fund nke o mechara hanye Prọfesọ Ogbu ka o mechara nyebinye ya maka na data Stabilization Fund dịka o si kọwaa ya mgbe a bụ na ọ bụrụ na achọ ka ndị Igbo were ụzọ rụba ya wute ego ha ụmụ ha ndị nọ n'obodo oyibo nwere ike weta ego emesịa ha enwe shares nwee bond anyị were ihe dịka Enugu Onitsha expressway Onitsha Owerri for instance a nwere ike emesịa ha ewere ya o wee bụrụ ihe ha ga-eji ego ahụ wee mee ha enwee ikike iji ya na-anatakwa ego ha ga-eji wee na-emegasị ihe ụfọdụ biko ị nwere ike ịgwa anyị n'otu nkeji o nwere ihe ndị Igbo na-enegara anya ya bụ ana Igbo Stabilization Fund ọ ka bụ ihe ọchịchị gụnwa na-achọ inebara anya dịka isi kpọsịta ihe ndị nke imeworo eme mgbe ihe gbasara 13 ọ ka nọ ewepụtala ya
But Ima, more a businessman. Oh, when a questions in Ndinjoro, we are still trying to answer the question because Ndinjoro Otechi structured the company. Because being more an experience in business, it's a good idea. But the structure a company, individuals who want to share already. In fact, the people investments already. And then Ndịgbo bịa ọ dị mkpa ka enweta experts to study it, avoid the best whole picture. This is the point. So that one is a good idea, it's a good option. But the only thing now, Professor Boo is in charge of that thing. Or can we has the thing? Ohaneze is still having it as part of the project. I think only 1 year. And then one time I also not only 1 year. So that thing is but when I setting questions. Obviously, I want a businessman, more a businessman. So as a businessman, I saw some areas getting with the problem in future. Here look at this ownership as again. Because when law, my limited liability company, PLC, all those laws. So I came with the lawyers as Ohechi, I told Echi, Madabo Moato, that is a call, so, but that is a very good idea. We have not left it, but I make other areas to make money. For example, I set up Council of Business Leaders. Council of Business Leaders get a registration fee. That one is even a very easy place because the money belongs immediately to Ohaneze and Ndịgbo. Council of Business Leaders get a registration fee. Any business may employ up to 50 people or 30 people now Igbo are recognized as a business leader. I get recognized and we are publishing a book. Their name is going to be in because I need the Ndịgbo create a job now. So we're encouraging people now to see anybody may employ people up to 50 is going to be there. And then I may register once they qualify. They have registration fee of 50,000 naira. Ndịgbo qualified na Igbo 1 million people. Or 1 million may qualify. That immediately is 50 million. And you know how to put annual fee. So that is money that comes and is owned by Ohaneze. But through this stabilization fund, I can open outside the investors. And even outside the investors, when investment on a proper legal job before, and I got to avoid problem in future. Now we have also I take a decision. They have also this ego to avoid problem. I set up online collection of money. Only Bola got 1,000 naira every year. Mwawata Moki. That's only as minimum. Only way more here for that's 1,000. I chopped that no way when I got 1,000. And one Leo Stan, he's a computer expert. He has taken to set up the online for us. But he promised to do it free for us. That's Keduka Obuna onye Igbo ọbụna maka na asị na ebe nwata na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọrọ ya ọ bụrụ na onye Igbo ọbụla bido kwụba 1,000 onye nwa bụ na onye Igbo ọbụla na-ekwesịkwa anọ mgbe ọbụla ọ bụrụ ofu ụbọchị n'ọnwa ewepụta kọwalụ ha 1,000 ọnụ na-ekwe ihe eji ya eme ọ bụ ihe na-ekwu anyị nkwa na ọ bụrụ na ndị Igbo bido kwụọ 1,000 na a ga-abịa na-agwa ha otu ọnwa ọbụla na-ekwu ihe eji 1,000 ọnụ na-akwụ were eme. Of course, I get annual account. I got publish annual account. And already, I also online I set up, we set incorporate a company. This company is called Ohaneze Investment and Development Company Limited, which is going to be my own and it's very successful.
I carry out a study, and this Ohaneze Investment Development Company will be a lot of money, and it will create job. I hope the next thing they made this year is to employ the managing director, and then the company, he will start setting up the company. And we have also have discussed with even some people abroad too. And I set up because of people who are having problems. In Nigeria now, and I set up Ohaneze agencies, Njenje relief agency. That's relief. Ohaneze relief agency. I got people who contribute money. Okay. And we're still thinking about who is going to head the agency. Okay. I have to contact the leaders, the governors. Okay. Again, when Ohaneze relief agency, where we will contribute money, get this so frustrated, then we can say support. So I'm already handling all those things. Okay. So there is no alarm. Okay. Now, but I wanted to let you know. I wanted to let you know one problem that I have even now. Okay. Oh, just as if that I have a problem now. On Thursday last week, this Thursday, I got up to see chere I ga-abịa ebe a. Ama m ebe ị na-aga. Tupu m abịa ebe a ị na-ekwu, o nwere ihe m chọrọ ka m rụtụ aka n'ihe ị na-ekwu. Ama m o nwere mkparịta ụka etu mụ na gị si akpa kịta nna ya Nwodo mgbe ọ bụ President General Ohaneze mgbe e nwere COVID. Mụ na ya kpara mkparịta ụka. Ihe ọ gwakwara m mere ndị Igbo ụfọdụ ji wee sị, ọ bụ ihe na-eme n'obodo. Ọ sị na ndị gọvanọ kwesịrị ị na-eweta ego 1 million every month ka ewelu na-enye Ohaneze aka ka ha wee na-agbaghalị ihe a na-agbaghalị na ha anaghị eweta ya. Oluo mgbe ọ na-achọ ka mgbe ọ na-achọ hand over, anyị wee nwee ihe a na-akpọ Ohaneze today tomorrow, yesterday today and tomorrow, ebe ndị niile zọrọ ọchịchị gbasara onye isi ndị isi Ohaneze, anyị ncha niile nwekwara mkparịta ụka etu anyị na gị si enwe mkparịta ụka ugbu a. Nna anyị ukwu onye nke iweghara ọchịchị n'aka ya bụ late Prọfesọ George Obiozor wee nọrọ n'ihu anyị wee sị na ọ bụrụ na ndị Igbo nye ya ọchịchị ka ọ bụrụ onye isi ndị Ohaneze, na ọ gaghị abụrụ ya ihe ọbụla ime ka ndị gọvanọs niile anyị nwere na the 7 states, a sị na ha bụ 7 steeti mbụ nke ndị Igbo, na ha ga na-eweta ego eji na-eme ka ihe na-aga n'Ohaneze. Ihe anyị chọziri ka anyị mara bụ ọ bụ na agụba amaghị onye ji agụba amaghị akpụ isi ka ọ na ya bụ agụba adịghị nkọ. Otu anyị werekwa n'ọchịchị ọ gaala otu afọ, ndị gọvanọ ahụ ndị kwere nkwa na ha ga na-eweta ego na-enye sọpọt etu a ga-esi welu na-ahazi ihe ha na Ohaneze, ha na-enye gị nkwado ahụ? Ịga na Abia steeti, gọvanọ Abia steeti akwụghị ụgwọ for over 10 years, about 8 years. Abia steeti akwụghị ụgwọ kemgbe Oti bịara. Oti akwụọla ụgwọ 7 months last year. So Oti akwụọla ụgwọ from May to December, which is 7 million. Now, Enugu State na-akwụ nke ha regularly. Enugu, Imo na Enugu na-akwụ regularly because Enugu na-enwe na-enye nke ha regularly. Enugu na Imo, ha jigodo ụgwọ ọ gaghị dị much, ọ ga maybe 1 or 2 months. Anambra, the former governor, ji ụgwọ for long, but onye nke bịara na akwụọla ya. Soludo akwụọla ụgwọ niile Anambra ji last December ka ọ kwụrụ. Ọ kwụrụ ụgwọ ha ji up to a point, but at least anyị enweghị problem with Enugu, anyị enweghị with Imo, anyị enweghị with Abia, Imo, Anambra,
I went to Anambra now because Anaku. Now Ebonyi, Akube for some time. Oge Umahino, Opusre Kugo. Now this person belong Agaram on top of Ebonyi State. This young man is a very good man. When Ebonyi State, Onabatram very well, always a good man. And in fact, Anomeba, any instruction, Candonia, for all the areas of debt, which was quite a lot that time. What they could rebate 29 million. So Anomeba, any instruction was acquired. So Ejimak Ego Herutebe, money was government on a take time. So one thing that is clear, now since Mbatara, Oya Kenjineku, that they are cooperating with me. But the point non email, it was in 2002. Came and agree, can I go 1 million? This 1 million cannot even pay the staff, or enough. Because when a lot of inflation, he changed so much. 1 million a month, that is 5 million. Because in the rivers and Delta Anaku. Because Anaku, if you know again when Ndịgbo, mana abịa n'ịgụnye ha n'ụmụnna anyị ka ha bụ. Anyị na-agụnye ha ma o nwere akwụkwọ m ga-ejipụtara gị ị ga-enwe ike biko mee ka ndị nọ n'ihe ama because ọ dị mkpa ka nna agụ unu ekwu ka nna agụ unu ka onye ọbụla mara n'ihi na mụ onwe nwe onye kwesịrị ike na ha ụmụnna anyị na ga na-egbu. But for many years oge niile Nwodono, they didn't show any interest. Oge Obi ọzọ nọ, oge onye anọ Ngariwe nọ, Ngariwe was eshi interest. Oge Obi ọzọ nọ, onweghị interest. In fact, onye ọha nwe the position of deputy president. Onye anwụọna kemgbe 2 years. A na-arịọ ha arịọ ka ha weta somebody. Onweghị anything. Ekpo meeting ime Obi agaghị abịa. Akpọ meeting onwe ka ha na-abịa. Even agara Rivers State last week. Okay, ngwa biko ihe ị na-ekwu na ọ bụghị narụgo okwu n'ọnụ. O nwere ihe ikwu kịta nwere ihe ọ rụtụrụ aka and ọ ga-eme ka m jụọ gị ajụjụ nke m chọrọ ịjụ gị. O nwere ndị a na-akpọ IPO. Ha kpọrọ ha Ihurowa Progressive Organization, bụkwanụ ndị Ikwere nọ na Rivers. Ha dere akwụkwọ degara ndị The Nation's newspaper. Ọ bụrụ na anyị gụọ ya n'ọnụ oyibo, headline ya bụ "We are not Igbo. Rivers Ikwere blast Chief Emmanuel Iwuanyanwu Ohaneze President." Now, ọ bụrụ na ị kwuola ya na-agwa ụmụnne gị, ụmụ gị na ndị ikwu na ibe bụ ndị Igbo, Igbo bụ Igbo n'ụwa niile gbaa gburugburu, ndị nene anyị n'ihu akwụkwọ, ndị nene anyị na igwe eji ekwu okwu, na ụmụnne anyị ndị nọ na Rivers na ụmụnne anyị ndị nọ na Delta anaghị akwụ ụgwọ. Anyị abịa mepee akwụkwọ Nation's newspaper na-ahụ ebe a sị gị kwụsịkwa ya, anyị abụghị ndị Igbo. Kedu ka obi dị gị na ịnụ ụdị ha? Ọ na-ewute m na Delta kwesịrị ike na ha Igbo. Anyị enweghị nsogbu na Nneọma na Ịka. Anyị enweghị nsogbu. Ime ihe dị n'ime ya enwe gọvanọ, enwere ndị na-awụghị ndị Igbo ebe ahụ. Enwe gọvanọ na-awụghị onye Igbo agaghị akwụ. But onwe nsogbu anyị nwere wute ndị Nneọma ọ ndị Ịka. Ndị niile a na-ahọpụta na-abịa nzukọ Igbo. Ndị eze ha na-abịa akpọmitere ndị Nneọma, ndị Ịka, even ndị agba nke nọ na Benin, ha amekwa na agba na ha Igbo. Ọ naanị ndị Ike Rivers awụ ndị si na awụhụ Igbo. So ọ naanị ha. As for kedu ihe Ohaneze ga-eme maka na ọ bụrụ na o rue n'ike oke, ịma na ya bụ oke na-abụ ndị a chịsịa ewelunye ndị a, ndị nke ọzọ chịsịa ewelunye ndị a. Ọ bụkwanụ na ekebezie oke olue na mgbe a ga-enye ndị dị etu a, kedu ka a ga-esi mie? Enwere ike ọ bụrụ ihe nwere ike ịza anyị, nwere ike ọ bụrụ ihe ime obi ime obi
because enweghị m ike ịza because ụta mụ na gị nọ now by January ọ dị suppose iwoke ndị Rivers. Now the point about it is na ndị Rivers niile onwe nke na-abịa meeting, ime obi anaghị abịa meeting. Agara m Port Harcourt agachara n'ụlọ Agụma nwunye ya nwere birthday, nwunye dị 85 years, o nwere birthday. Agụma one of our founding members of Ohaneze Ndigbo. But ndị ụlọ ha niile ọ dị ka ha nwere nzukọ kwuru na ha achọkwa na ha ederele United Nations akwụkwọ. Ha sị na ha agwala ekwele na ha sị na ha nwere 4 local governments wụ ndị kwere na so ha sị na ha awụ ihe ndị eche anyị aga onwe nke na-apụta na ịgakwa ta ahụda ịgba ahụda onwe nke na-apụta ịga to ọmụọkọ. So all a problem ka anyị nwere, but ihe dị n'ime ya wụ dịka m si gwa ha mgbe m nọ na press, m gwara ha si that na onye Igbo si awụhụ onye Igbo, mụ amana onye Igbo awụ the leader today, ha nwekwe nsogbu na aga m enyere ha aka because ọrụ m wụ to support every Igbo person. So ha kụzie na ha wụ ndị after all ọ nwekwara ndị Igbo gara America si ha wụ Americans, ndị gara Britain ha wụ ndị Britain. Anụkwa akwara ha ka ha mara that ihe a ha kọwara ihe a ha dere ebe a ha dere ha si na language, but Ohaneze ndị Igbo awụ naanị language. So isi na ha awụ ndị Igbo, o nwere ụmụ nwaanyị ndị Igbo alụrụ n'ala Ikwere, amụrụ ha ụmụ ebe ahụ, ụmụ ahụ Igbo blood, ogo na-asị na ha awụ Igbo blood, ha lụrụ many Igbo weapons, nkọwara ha all those things. So I think decision ya ime obi wu ndị ga-take decision on any matter. But the truth today is that I'm doing everything and I will continue as long as I'm in the office. I will do everything I can to make sure I bring them. Imeela tupu anyị abanye na ihe ndị oyibo na-akpọ the main issue bụ o nwere ajụjụ ndị mmadụ na-ajụ na ndị niile nọ na YouTube na-ajụ, ụfọdụ ndị nọkwa n'ime Zoom a na-ajụkwa ya. A sị kedu ihe ị na-eme maka ịkpọkọta ndị Igbo nọ na Kogi, Delta, Akwa Ibom, Benue na ebe ọzọ dịgasị iche iche ebe ndị Igbo nọgasị. Ị nwere ike ịgwa anyị n'otu nkeji kedu ihe ọchịchị gị na-eme iji mee ka ndị a niile mara na ha bụ ndị Igbo? Ndewo. Ajụjụ gị dị mkpa, ọ dị mma. Oge mere this constitution nke mụrụ ugbu a, ọnwụ the chairman, ịnụche constitution Ohaneze taa, ọnwụ the chairman, oge mere ya, ọ bidoro Ohaneze in the 90s, oge na-azọ president. So ọnwụ onye isi oche constitution committee. Mgbe e mere ya, anyị mere neglect na that constitution. Ndị Igbo nọ na Cross River, ndị Igbo nọ na Akwa Ibom, ndị Igbo nọ na Akwa Ibom, ịma omume a na-akpọ Itumbu ụzọ ọcha ndị Igbo. Ndị Igbo nọkwa na ebe ịkpọrọ aha Kogi, ndị Igbo nọ na Kogi, ndị aha na Anambi ọcha ndị Igbo. Ndị Igbo bi na Benue, ndị Igbo bikwa na Benue. So ihe jụrụ dị mkpa, anyị enwere nzukọ anyị nwere because ha niile na-abịa na-ajụ otu echiri m ihe zone, ha anọghị na the steeti ndị nke nọ n'ala Igbo, ha anọghị na nke Rivers, ha anọghị na Delta. So mgbe anyị mere ihe discuss na net, anyị achọpụta that na anyị ga-egrupuzi ha niile together so that a na-azọ oge a ga-azọ ọkwa agaghị enwe sense of belonging, nwee ike nweta ọkwa. So anyị ga-eme any new constitution anyị na-eme na because Ohaneze ga-eme a new constitution, but that new constitution ga-awụ after the tenure of this office. I ga-adị sure that na emere accommodate ndị Ohaneze bi na Akwa Ibom, ndị bi na Cross River, ndị bi na Bayelsa, ndị bi na Benue,
ndị bi na Edo State. Now, in addition to ndị bi na Rivers na ndị bi na Delta, iwọcha onweghị any tribe nọ na Nigeria nwere mmadụ karịa ndị Igbo. So ọ ya ka anyị chọpụtara. So ajụjụ jiri dị mkpa. Achọrọ nka ndị Igbo nọ nga mara n'Igbo nwere mmadụ, Igbo nwere ọnụọgụgụ, enwere ebe niile. So Chukwu m ebere, aga m agbalị. And ya na-atọkwanụ m ụtọ, ọtụtụ ndị Naijiria nwere nsọpụrụ ebe m nọ. Mpụtakwa okwu ha na-asọpụrụ m n'ihi otu m si gụọ ozi na Naijiria. Unu magala na Naijiria nyekwanụ m, kwanyere m ugwu, kwanye m ọnọdụ. Aha m na Naijiria, ha na-enye m nsọpụrụ. So o were m anya na anyị ga-ete ha together. Nna Ukwu, thank you very much. Ekelela m gị. Igbo bụ Igbo ndị na-ege m ntị, ọ ka bụkwa mkparịta ụka Nna Ukwu bụ Chief Dr. Emmanuel Iwuanyanwu, CFR, onye isi ndị Ohaneze Ndigbo, ka mụ na ya na-akparịta nkata na State of the Igbo Nation Series. Ihe a bụkwa na ihe anyị na-ewetara gị na Njenje Media TV London, Nigeria, nke anyị na-achọ ka ndị niile bụ ndị na-achị achị n'ala Igbo, ndị niile ọnụ na-eru n'okwu, ndị na-azụ ahịa, nakwa ndị niile na-enwe mmasị gbasara ihe ndị Igbo, ebe anyị ga na-eweta ka anyị na ha na-anọ ala na-akpa kedu ka ọ ga-esi wee dịrị ala Igbo mma. Nna Ukwu, ka m bịachigha na okwu mụ na gị na-ekwu. O nwere nke ndị oyibo na-akpọ retreat nke Ohaneze mere na 27th of March na Old Government House, Abakaliki Road, GRA, Enugu. Ya bụ retreat bụkwanụ onye isi ya ndị chairman bụ Ambassador Oke Muche MFR, abịa nwee Prọfesọ Fred Eze, onye bụkwanụ deputy, enwekwa ndị ọzọ nọgasị n'ebe a. Ndị Igbo gbakọtara ebe a wee kwuo okwu wee gbasara maka ala Igbo. Ohaneze bụkwanụ ndị mere ka okwu a, nkata ụmụnne, bụrụ ihe gakwanụ n'anya ya. Mana ka a batara n'izuụka, na mbido izuụka, ndị Igbo niile, onye ọbụla nwere ekwentị a na-akpọ WhatsApp, amaghị m o nwere onye Igbo anụghị ụdị ihe a ekwuru. O nwere mmadụ na-abụ na-akpa nkata. Ihe anyị ghọtara na ofu onye n'ime ndị a na-akpa nkata sị na o si na nzukọ a wee pụta, wee sị na aha eji aga mba ndị Igbo, wee sị na a ga-eje ka eje yọọ ndị ugwu makwa ndị Fulani maka ya bụ mweghara ọchịchị n'ike nke ndị oyibo na-akpọ coup Chukwuma Nzọgwụ, Kaduna Nzọgwụ mere na 1966. Maka mgbe emesịrị ya bụ coup, mgbe ebidoro ịgba egbe, onye isi ala wee nwụọ, onye isi ọchịchị nke ndị ugwu bụkwanụ Sadona wee nwụkwanụ ya. Ọtụtụ ndị Igbo were iwe, wee sị kedu ka Ohaneze kwesịrị ịma ntọala etu ihe merenụ mgbe a nọrọ agha ga-esi wee nọrọ wee sizie na anyị ga-eje wee jee yọọ ụmụnne anyị mgbaghara ka ha gbaghara anyị. Mana onweghị mgbe ndị Igbo nọrọ ana wee sị Chukwuma jee n'aha anyị jee mebie ihe a na-ekwu. Ụfọdụ sịkwa na mgbe a na-ekwukwa n'ihe a na ndị Igbo bụkwa ndị na-achị ọchịchị, na onweghị mgbe ọ ga-asị nnọkọta ọ bụ na ndị Igbo tinyere Chukwuma Kaduna Nzọgwụ ka o mee ihe o mere. Ihe nji wee sị ka njụọ gị bụ na ọ bụrụ na ndị karịrị mmadụ 1000 kịta na-enene anyị, and inene ha ncha niile, ọtụtụ n'ime ha na-asị kedu ihe mere anyị ga-eji wee na-ayọ ndị ugwu, kedu ihe mere anyị ga-eji wee na-ayọ ndị ugwu. Nna anyị asị ka ịgwa ụwa niile ọ bụ eziokwu na Ohaneze chere ụdị echiche dị etu a, tụọ ya n'alụ ka ụdị ihe dị etu a wee mee. Biko kọwalụ Ohaneze. Biko, ana m agwa unu
eji m aha Chineke na-akpụ n'ihi na abụ m onye nne na nna m ndị fere Chineke gakwara Chineke ozi. Ana m eji aha Chineke na-eme ka unu mara na ihe okwu asị. Anụ ndị ọbụla makwanụ m na-anụ ihe m na-ekwu dịka onye ndu. Ana m eme press conference and every time m kwuru okwu ana m ekwu clearly na-akọwara ndị Igbo sị na ndị Igbo ihe Chukwu Maazi Ogwu na ndị otu mere enweghị anything to do with ndị Igbo. O nwekwara onye Igbo gwara ha sị ha ga-eme ya. O nwekwara mgbe ha bụ n'obi na ihe ahụ ha ga-eme ya na onye Igbo ga-abụ n'uru. Dịka anyị si ghọta, o nwere onye na-awụghị onye Igbo ha chọrọ ka ha mee prime minista, onye nọ n'ụlọ mkpọrọ, dịka anyị si ghọta, pụta ya ma na ihe nọ n'obi. But ihe na-agbanwejikwa m anya na nsogbu anyị na-enwe because o nwere ndị ugwu na ndị a na-akpọ aha ha bịakwa every time ụmụ ha na-ekwu nọ ndị Igbo, but ha ma that na ihe ahụ o nweghị isi, dakwu dị tata enweghị isi. Onye mere ihe o ji daa onye Igbo General Agụiyi Ironsi, and mgbe ọ dara ọkwa ndị a ndị politicians bịara oge ahụ ha gbasa ha si Ironsi jijiri ha power until enweghị America over all ha dịrị over power to Ironsi. Mgbe ihe mere egbuo ndị Igbo n'ugwu Hausa, Ironsi ewere power egbuo Ironsi, egbukwe ndị Igbo again. Ọ bụrụ na ọ nwere ndị kwesịrị ka aga rịọ ha arịrịọ na Nigeria ọ ndị Igbo. Ọ ya ka m ji set up a committee on peace and reconciliation. Onye isi committee wu a young boy, a brilliant young boy. Aha ya wụ Dominic Okechukwu, Dr. Dominic Okechukwu, onye Enugu State. A very brilliant young boy. Now, ọ na-eme the preliminary work. Ọ ya onye ga-eme because anyị chọrọ ịma why eji hate anyị. Ebe ọla gara asa na-achọ anyị, achabe na Lagos asa na-achọ anyị, aga ebe asa na-achọ anyị. Na-agba rọpụta mgbaraga Lagos, mgbaraga Abuja, mgbaraga ebe a. So ọ ya ka ọ na-arụ. Then e mere clear that na ọwa iwu ndị a ga-arịọ arịrịọ, ọwa iwu ndị Nigeria kwesịrị ịrịọ arịrịọ. Even ịbịa na nke ahụ na oge mere enwere ihe akpọrọ abandoned property na Port Harcourt. Ihe awụ ihe anyị chọrọ ime avoid. Ọya ka m ji na-agbagharị ebe by the grace of God and by destiny ọnwụ onye isi taa. Aga m eme sure that oge nwe onye isi ndị Igbo nobody tries it. Now awụ m onye na-apụta mbịaba mba na Nigeria ha ege ntị. Ndị a niile na-ekwu ihe a o nwere ihe atọ na Nigeria kwu okwu onye ole gere ya ntị. Ele people na-enweghị nri na onweghị ọkwa people na-achọgharị ego ha bịa kpọọ okwu ege ha ntị. Nna achọ ka ị mara na-agba ndị Igbo nọ ngazi ọwa asị ka ha na-atụ. Nzukọ anyị mere on 27th anyị mere ya na Government House. It was public and the press, all media was there. E mere publish ihe niile anyị mere. That meeting was very successful. Onye a kwuru na governors didn't come. I mere all retreat of committees. I need the governors, but governor of Enugu State, Oya was governor. Oya onye nyere anyị ebe the meeting. So he's a deputy governor there. We didn't want any governor there. All night ha ga-abịa. Ọ dịghị n'idi kpọ governors ha bịa hapụrụ ha na-arụ bịa retreat ebe ndị committee na-eme retreat. The committee retreat was very successful. Ọ gara ka ọma nnọọ. And onye ọbụla alakwara na ya obi juru ya afọ. O nwere onye ọbụla anya that day na Igbo ebidoro. E nwere ndị dị iche iche, ndị ukwu dị iche bịara. Ọ Rear Admiral si Madeke who the chairman of that meeting that day. Ọ gara ka ọma. Had him shocked na nnuzie that thing si na the thing na onweghị isi na emere 100 people invite ndị bịara. How does he know that man lekwu ya? What am I on him? So I was shocked. But what bothered me more than anything na o nwere ụmụ Igbo ga-abịa si na-eme Emmanuel Iwuanyanwu abuse. Ha nụ na Emmanuel Iwuanyanwu nwa ha nwoke mere ihe a ga-ajụ m sị
emere m ihe eme ka a ga-egbu m ebe nne m ihe mmadụ a na-egbu ngwa ya ọ na-egbu nna ya without hearing from him ekwu na mere ka ọjọọ ekwu m na awụ m Chineke awụ m mmadụ enwere m ike mee ka narị mma kpọdụ ị ga-ebu ụzọ jụọ ọnụ m si ihe a si mere ya imere eme ka eme ya the truth na-agwa unu ndị Igbo nọ nga awụ ihe ahụ okwu asị unu ga-eme ndị bere ebe ahụ ha dị ọtụtụ ihe dị ọtụtụ aga m adị very happy m na-arịọ ndị Igbo biko dịka nwa unu si bịa legide ihe anya ana m arịọ unu ahapụkwala ihe a unu mee investigate unu ga mee investigate unu ọ ga-atọ m ụtọ ọrụ na ndị a niile ma ndị kpụrụ ma ndị mere nnakpọ m iyi ndị na-eme m abuse nakpọ m iyi ọ na ha ga-abịa gwa m sị na ha emere ihe investigate na ihe ha nwụrụ na ọnwụ eziokwu ọkwa na ọnwụ eziokwu unu emenụ ka mara so but ọ ga-atọ m ụtọ because o wutere m na mmadụ bịaba kọọ ole ndị kụrụ ihe a ka mkpụ unu ndị kụrụ ihe a ọkwa these people set up so parallel Ohaneze Ndigbo ahịrị ha ndị Igbo akarịala ịga na Lagos enwere nsogbu ịga na Ugwu Hausa enwere nsogbu ebe ọbụla ha nọ ebe election onye meriri ya gasị na emerile ya ibin nke ya ndị Ohaneze nke a isi guzo o megide na election ọ just were ebe a na-ana ndị mmadụ ego onye ka ime Ohaneze Ndigbo attack enye ya ego etie n'akpa now ndị a na-eme ihe a nwere one character one enweghị ha ọrụ iwu ọcha most people na-eme ihe ndị a they have no hand job ụfọdụ ime ha ndị n'ọrụ nwụrụ na university emere ha retire they are not getting salary so enweghị aka ọrụ most of them na-aṅụ drug ị ga-ahụ onye ga-abịa kọọ akụkọ si na ihe mere na ihe na-eme nke asị all drug ha na-aṅụ drug most of them are liars enweghị any character now awụ m nna onye ọbụla n'obi eze n'obi ọgaranya ọrụ ihe a na-ahụ ndị ọjọọ na-ahụ ndị ọma anabatala ha bụ na-arịọ ha sị ha wepụ aka ebe ha na-etinye ya ndị ọjọọ ọ dịghị mma they are my children ndị lọya abịala lọya ndị Igbo abịala because o wutere ndị Igbo ihe a mere wutere ndị Igbo nọ na Naịjirịa ndị lọya abịala gwa m na enwere action nsị ha nọ nsị ha gala court mmadụ a na-egbu onye oge eli aga na-egbu onye ga-eli nsị ha gala court ihe ụmụ m ihe ga-eme ewu na ngagharị ide can apologize but achọrọ unu mara na nke a na-akpọ havi ugwu hafọdụ ugwu eme na apologize so men apologize onye nwa ya mere ihe ọjọọ me apologize ị ga-egbu ya egbu I'm not going to kill him. Ị ga-agbama ya akwụkwọ na kọtụma ya mkpọrọ because ego ọ ga-akwụrụ on my behalf onye ntakịrị ọwụ ya agaghị egbu ya egbu ibiri onwe onye nke kwuru are you hearing me? Yes, we can hear you, sir. Onwe nke kwuru na ndị Fulani nyere bribe of 100 billion naira 100 billion I saw it circulating na enyere bribe 100 billion how can I be giving 100 billion? The account. I'm 80 years. I don't need the money. I don't have many years now. How many years can we to live? Every China meeting, I have sold my 2 private jets. I went 2 private aircraft. SRM, I sold 1 last year. So, I mean, all I want to do now is to serve my people. So, but all the time that somebody got there, and Iwuanyanwu attack that destroying Igbos. Ndị Nigeria ga-ekwusi ọrụ Iwuanyanwu mmadụ lekọrọ onye mmadụ na Igbo because I have been honored everywhere. I was the pro-chancellor of University of Calabar for 4 years. I transformed the University of Calabar. The Faculty of Medicine, they named it after me. Na Calabar. I mean, you can see that everywhere I have served, I have brought glory and honor to Igbos. So, ha na-asị Igbo ọkwa na Iwuanyanwu lekọrọ onye Igbo ga trust. So what they are doing is fighting against, and who are these people? Onwe nke nwere any capacity. When nke ga say anything na Igbo, anything including sacrificing my life. So because greetings to trying to I'm not going to be vindictive because they don't know what they're doing.
Onye also for a natural 50 million naira. I will still call him and see if I can give him some money. I will still call him later on. Maka ndị Igbo ga na-ege ntị ama nghọta ife ikwu kịta. Achọrọ m ka akọwa ya. Na nkata ha akpara akpa, o nwere onye nke kpọrọ akpọ bụ na nghọta m bụ Harford Ugwu. Ya nwa bụ onye nke kpọrọ akpọ. Onye nke zakwaranụ fonu na-asị ya bụ si isi guzo anụ m na ọ bụ Ọbasi Igwe. Onye otu isi guzo. Okay. Ha abụọ ndị mgbe anyị fixiri mgbe anyị chọrọ ime ọ dị mkpa ka Igbo mara ihe a very important point. Ọ dị mkpa ka Igbo mara ihe a because onye na-amaghị nga mmiri si maa ya ọ na-arị mma. Mgbe anyị nwere this mean na government house Enugu, ha nwere fizikwe retreat na-akpọ ya na-eme announce na Ohaneze ga-enwe retreat na Asaba. Ihe nchọrọ ka Ohaneze nna ukwu ka Ohaneze ndị Igbo ghọta bụ ya bụ Maazi Dr. Harford Ugwu, onye nke si na ọ bịara ebe enwere retreat nekwe na ndị Igbo na gịnwa duru ndị Igbo si na a ga-eje yọọ ndị ugwu. O nwere mgbe Ohaneze gwara ya o so na kọmitii a họpụtara bịara retreat a, kedu ka o si pụta na-ekwu ụdị okwu? Well, I don't know how he entered because that was a committee meeting. I don't know how he entered. That man, I know on any committee. That man came to me and brought some books. He brought it to me. Ohaneze cannot publish it. So the manuscript. So he Dr. Alex Obonna, the public secretary, got through it. Got through it. Then I come from my pocket, my private pocket, and agree with him how to publish it. Alex, then he later say, "Oh my goodness, you refund me the money." Because Ohaneze went such arrangement. To be honest, I mean, any connection with that place, or I won't be at the meeting myself. You know, though the meeting was many people came, over 200 people. So I couldn't have seen him where I was staying. So the truth about it is that you are where now, Abela, because he knows he has people are so mad with him. Ndịgbo was very mad. So yeah, my brother got my apologize. Even all I'm money equal. Yana Simbiko na ihe also that na ehura maybe 2:30 onya at the mankoro ya that Igwe 2:30 na my here na-ekwu but even somebody commits na all mistake na this sorry. Nothing like that was discussed. Okay. Nna yuku iji nyere gị aka maka ikwuola na ya nwa ekwukwala ịma na asị nwa mmadụ emebula nwa mmụọ emegbu nwa ala mmadụ. Isi ikwu nwe ihe gwara Igbo niile n'ebe a no ndị ọkaikpe ụfọdụ asịla gị si gbaa ya akwụkwọ mana gị nwekwuola dịka nna ndị Igbo na ọ bụghị mbọsị nwata wufuru ogiri akwụ ka a na-akụ ya ihe. O nwekwara nụ ihe o kwuru n'ọnụ ya nke anyị nwa jikwa m ga-achọ ka anyị were nkeji abụọ anyị agaghị egecha ya mana ka anyị were nkeji abụọ nụ ihe ya nwa ji ọnụ ya wee kwu biko na ụmụ Igbo geenụ ntị. Greetings to all good people of Igbo race at home in Nigeria and all over the world. My name is Dr. Harford Ugwu, a native of Isuawa in Ogloko government area of Enugu State, a retired television officer, social reformer, and media consultant. This is my rejoinder to the cartridge headline that says, Igbo or Ohaneze begging Fulani for forgiveness. Narrator regrets statement
says it was a slip of tongue and requests correction by Professor Basiwe. All this started at 2:20 a.m. of Thursday, 2nd May 2024. A distress call woke me up from sleep, and Basiwe started a narration of how his phone was hacked, and people were using the contact in his phone to demand for money. That they used my number to request for 2,000 naira from 200,000 naira from him. After that, he asked me a question, Keleko Bodode. I laughed. Just someone from deep sleep. What crossed my mind was the event that took place on the 27th of March 2024 at Old Government Lodge by Ohaneze Ndigbo. The Ohaneze Ndigbo retreat, titled Akobu Ije. Rear Admiral Alsi Madeke was the chairman, and the 7 Igbo-speaking governors were invited. Why I picked on that event was that the crucial nature of that program, every leader in in all Igbo-speaking states ought to be in honor bound to be in that program. So I narrated to Obasigwe that of all the 7 governors invited, it was only the executive governor of Enugu State that sent his deputy. He picked that one as number 1. Number 2, that of all the committees that presented papers, that there was a peace building committee. I expounded on that peace building committee, and during my explanations, I made a slip that Igbo were meant to go to the Fulani and apologize for the casualty of January 1966, casualty of the coup. This whole event, as I was narrating, Obasigwe cut in to request that this discussion is of great Igbo interest and should qualify for circulating, all over. He knew I am of the habit of circulating information, especially video clips of social reform testimonies across Igbo nation. Okay. At this point, Nnayukwu, to start again the conversation, Munagi Nenwe. Yes. Ịnụla ihe o kwuru. Ikwukwala no tupu mkpọ ihe a. O nwere ihe ikwuru nchọrọ ka m weta. Ịma na ndị Igbo si na onye anọghị ebe eniri ozu na-aghọ ọchọ Igbo si n'ọkpa. Gịnwa bụ onye isi ndị Ohaneze, gịnwa bụ onye si na onweghị ndị gọvanọs ezitara, maka na ọ bụghị okwu dịara ha, na ọ bụ okwu dịara kọmitii. Mana maka na onye isi na-achị Enugu steeti bụ Dr. Peter Mba bụ yanwa bụ onye nabatara unu, yanwa bụkwa na onye so unu, ngwa bịanụ were Old Government Lodge ka unu nọrọ wee mee ha. Nyenwa mekwara na o ji wee zita deputy ya ka ọ bịa nọnyere unu. Ịnụ ihe niile a ndị Igbo nụgo, onwego ndị ji maka ihe a garanụ welutu nwanne ha ilo. Onwego ndị na-akwado ọgụ na ha ga-eme nke a na ha ga-eme nke ọzọ. Biko nna anyị ukwu, ihe niile anyị nụgoro dịka ma nke ikwugoro dịka ndị mmadụ si nụ, kedu ihe ị ga-agwa ndị Igbo ọ nọ n'ụzọ na ọ nọ n'ụlọ n'otu nkeji banyere ihe niile anụnwa merenụ? O nwere ihe mmụta dịara anyị asị ndị Igbo na ihe
ihe m na-agwa ndị Igbo biko ha mara na ndị mmadụ anwụghị anyị n'anya, ndị mmadụ kpọrọ ndị Igbo ụgwọ. Onweghị ihe ndị Igbo mere ha, onweghị ihe ha mere, ọ maka ndị Igbo na-agba mbọ. Ịga n'ala ndị ọzọ, Igbo abịa biri, ha rụọ ọrụ, ha eme ka ọma, ha enwe akụ na ụba, ha ebiri n'udo. Onweghị ihe ọzọ anyị mere, anyị ka eji kpọọ anyị ụgwọ. Abịa na skuul, ụmụaka ya na-aga akwụkwọ, abịazi a ga-enwe federal character. Enwe federal character, that means ebe a na-aga university, onye Igbo chọrọ ịgụ medicine ma ọ law ma engineering, ọ ga-enwe score karịa before ya enweta ma ọ na-amụrụ ya n'ala Igbo. Ya wee problem anyị ekwere, but ihe ruo na nke ga-aba anyị n'aka agaghị enye anyị. Anyị wụ onye akpụrụ ụgwọ ka anyị were na akpachapụ anya. Onye n'ihe dịka otu mmụọ nọ na ọ kpọpụtara onwe m, Igbo niile kpọpụtara m, Igbo kpọpụtara m, kpọga na gọọmenti haus do m na abịazi kpọpụta m, bịa na-akpọtọsị m, na-akpọ m onye oshi, na-akpọ m onye ama, na-akpọ m onye na-egbu mmadụ. O nweghị ihe ha na-akpọbeghị nke mgbe ọ na-adị mwute, ọ na-adị mwute, ana ọ na-eme ka ndị ọzọ na-eleli ndị Igbo anya. Agasị na ndị Igbo na anyị adịghị reliable, na anyị enweghị leadership. Ọ na ga-abịa onye ọbụla ahụ n'ala Igbo azọ ọwụ mmadụ, onye ọbụla lekọrọ onye bụ mmadụ n'ala Igbo. Anụ ndị ahụ ekwu ihe, onye na-abịa si na Iwuanyanwu onye ochi, Iwuanyanwu ke olee ihe o mere na ndị Igbo? Iwuanyanwu ọ bụrụ igiri Igbo oji agara m Igbo oji ma in time of peace and war, ọ bụrụ na ege mmene m ya, ọ bụrụ na ịzụ mmadụ azụ na mọba 5,000 people in schools. So abịa ndị otu onye na-arụ ihe o mere, ya nọ n'ala Igbo tinye na-arụ ihe o mere, maka na-enwe nsọpụrụ. A man like me had 80-something years. Ọ bụrụ na ala ndị ọzọ ndị ka na ha nọ, ma ndị ugwu ma ndị Hausa ma gịnị ma ndị Yoruba, o nweghị ebe onye dịka m ga-abịa, ụmụaka bịa na-akpọ m iyi, na-eme m abuse, na-eme m insult, si na m na-ezu ochi, si na m na-agba ama. Because of ihe ha nọ, ha jụghị m ma mụọ eziokwu asị. Ịma ịhụta ihe a dị njọ. Ọwụhụ Iwuanyanwu ka a na-eme, ọwụ ala Igbo ka ha na-emetọsị. Because ndị Nigeria ma anọ na m Nigeria know me. Nigeria na-enye m respect. They know me very well. O nwebe ihe na-emebe, go to youth development. Enyere m ndị youth aka. Abịara m from Iwuanyanwu National Football Club. Even my aircraft, one of my jets, I lost it. My football club gara ịgba ball na Tunisia. When plane crash na Algeria, I lost my aircraft, lost some of my players and my staff, my pilots. Chineke mere ebere, emere that thing insured with Lois. They paid me, but I lost. I've lost a lot in serving Igbos. On the way at my 80-something years, otu onye na-arịbi ihe o mere na ndị Igbo bịa, Iwuanyanwu onye oshi, Iwuanyanwu onye ama, Iwuanyanwu riri 1 billion. And you know, akasị na-enye ha mara na Chineke bụ onye anyị na-efe. Chineke agaghị adị happy. Ha bịa ha ala cheke, ha ma apologize, I will forgive them. But onye na-achọghị ime apologize si na ya ga na-akpọ m onye na-arịọ ihe o mere, a ma hapụrụ ya na Chineke. Because mana biko, kedu ihe ọ dị gị ka kpatara ya? Ka anyị nenekene ya. Mgbe nna anyị ukwu nna ya Nwodo bụ president Ohaneze Ndigbo, a gara be ya n'Uke tụnye Ogbunigwe. Mgbe nna anyị ukwu prọfesọ George Obiọzọ bụ onye isi ndị Ohaneze, a gara be ya n'Ọkwa Udo gbaa ya ọkụ. Kịta gịnwa abụrụla onye isi ndị Ohaneze ndị Igbo. Mgbe ọbụla ihe a ga-agụta bụ na imere nke a na imere nke ọzọ, o nwere ihe ọzọ mma chọkwa ka ịsa anyị. O nwere nke anyị gụtara, onye na-akụzibu nkụzi na university na mahadum dị na Nsụka, nwere ihe o dere gakwara gbasaa n'igwe okwu na ndị ugwu enyela gị 100 billion. Ọ bụrụkwa M, ọkwa B, na ebunyere gị 100 billion. Billion. A sị m na 100 billion ebunyezere gị
Gịnị mezi na ndị Igbo amarozi na-ebunye ego ụdị ego? Now, you see, na ana m ekele gị ekele na-ekelekwe ndị Igbo niile na-ege ntị. Obi na-atọ m ụtọ na ndị Igbo na-ege ntị n'ihe a. Ana m ekele gị ekele. Onye wụ prọfesọ wụ onye nwere ntụkwasị obi na ọgụ na-akwụkwọ mata ihe. Ọ ya ka ị ga-eji gba na akwụkwọ a na-agụ Igbo enweghị isi. N'oge mbụ oge ka anyị na 20 years oge ka anyị ihe onye wee prọfesọ enweghị enwe ike kwuwe okwu ka ụmụaka ndị na-ekwu ihe a ha na-ile prọfesọ ndị a fọrọ ha na-aṅụcha drugs. Ụmụaka ndị a na-eme ihe a they are on drugs. That is the problem. Drug emebiela ala Igbo. O nwere ka a na-akpọ mkpụrụ mmiri every one of them na-aṅụ ya ma prọfesọ ma everybody ha na-aṅụ. So otherwise onye wụ prọfesọ ga-abịa agwa ya na mmadụ nyere 100 million eji ọ na-ekwu 100 billion olekwe n'ebe nyere ya. Onye na-enye di gị for what? Onye Fulani ga-enye gị 100 billion ka gị bịa ma apologize. I mean, I can't understand it. Agmeme na apologize engemeno ga we public. Ngenwe ike ga secretly ma apologize. Onwe obi ngeji ma ọ na ya ga-eme publicly. Ị ga-ahụ onye si ya prọfesọ na-ede ụdị ihe ndị a. Anyị ma prọfesọ dị ihe people get believe na o nwere sense, but prọfesọ kwa ugbu a o nwere ndị n'ime ha ma ihe, ndị n'ime ha nwere akọ uche. O nwere ndị kena amaghị ihe. Prọfesọ nke ga-abịa si na Emmanuel Iwuanyanwu na 100 billion from ndị egwu ole bakwunyere which account ka akwụnyere where ole bakwuru ya 100 billion wee gotakịrị ịma ndị ihe a dị ọ ya ka ga-eji ma na nsogbu nọ n'ala Igbo. Mgbe o rule stage onye wee prọfesọ ga-abịa na-akọ ihe ndị a ịma ọ dị mwute so much. Ha niile ndị otu these people na-abịa na-aga na-eme ya because ha na-afụ m parallel Ohaneze. When they can't get it, they want to destroy me now. You know, here na-agwa gị here, ha send even threats to me. Ha send threats to me. Na ga-egbu m na ga-eme nke a ga-eme ka that's sending threats. But these are people who are on drugs. But you see, ha ga-ama that I'm a warrior myself. Because I was a soldier. I cannot be frightened by them. Eventually, Ndịgbo. None of them can force me to go out. Oh, Igbo who holler that now I feel anything, I will go out. I'm not getting anything from this thing. I'm just there with the mind to serve. I'm determined to transform Ohaneze Ndigbo. And when in committees, and my people were working towards it, and I want to assure Ndịgbo that once I have an opportunity, ụmụaka ndị a kwụsị ịbịa na-akwụgharị mmadụ ihe I ga-eme ka Igbo dị iche. Nna ka njukene gị biko ka njukene gị ịma na ka a sị na a na-ekwu nke a na-ekwu nke ọzọ. Ego nne ka a na-akwụde onye isi ndị Ohaneze maka ọrụ ọ na-arụrụ ndị Igbo. Ka m gwa gị ma kobo ma afọ ma ego fuel ma ego ụlọ kobo onwe nke nne even na I don't take any money. It's my own. Ndị nke mbụ nwere ike na-eri ego but mụ nke m dị voluntary because enwere my companies unlike other people. Myself enwere business. I have my companies are still running. My companies are maintaining me. My companies are paying me. They're paying me. The only thing is if I go on a mission, like if I travel, then Ohaneze will pay for the flight or pay for the hotel accommodation. But there is no allowance, no salary, no payment of anything, nothing. And I'm not bothered about it. Oh, service in Ndịgbo. I'm not bothered. That is why it pains me that instead of any money or anything, all the abuses. I cannot come here. Ima igwageji okwu onye ọbụla anyị lewu mmadụ onye ọbụla ma ọ wụrụ ya ele onye ọ ga-awụrụ ya arị mma but ewere m ihe niile tie n'aka Chineke. Nna ya ukwu ndewo ịma na ndị Igbo toro n'elu si na onweghị onye obi ya na-eri nke ọjọọ. Onye asị ya jide ka o ji amara na nke ọ na-eme dị mma. Nna ya ukwu jide ka iji. O nwere ajụjụ na-abụ nka ga-ajụ gị tupu anyị apịachie mana anyị pịachie
onweghị ka ndị Igbo niile nọ n'ụwa ebe niile ụwa sọtụrụ ndị karịrị mmadụ 1000 na-enene gị na-egekwanụ ntị na-ama ihe anyị na-ekwu. M ga-achọ na m ga-enye mmadụ 5 ohere ka ha jụọ ajụjụ. Anyị ga-ewere mma ndị nọ ebe anụnwa anyị nọ na ndị nọkwa na Twitter na ndị nọ na Facebook and YouTube. Anyị ga-ewerekwa ajụjụ ha. Ajụjụ ọzọ m nwere ịjụ gị bụ dịka ihe Ohaneze na-eme, o nwere mgbe ụfọdụ ọ ga-aba iteta ụla anyị afụ ihe onyonyo na-akpaghalịnụ nke dịka na o nwere mgbasa anyị tetara ụla n'izu gara aga anyị hụ na obodo a na-akpọ Nimbo n'Enugu na o nwere ndị wakporo ha wee sụọ ha akwụ. Ọtụtụ ndị mmadụ nwụkwara n'ebe a. Emesịa anyị hụ na aka bụ gọvanọ na-achị ya bụ steeti jekwara n'ebe ahụ wee ṅụọ iyi si na ọ ga-ahụ ntọala ndị mere ya bụ ihe. Gị nwa bụ onye isi ndị Ohaneze, ndị Nimbo so bụrụ ụmụ gị, ha so na ndị na-achị. Kedu ihe ị nwere ikwu na ogbugbu a amaghị ndị dị ha? Ụfọdụ si nọ ndị na-achụ efi, ụfọdụ si nọ ndị unknown, ihe ọzọ akpọkwara ha ya amaghị, mana ọ ndị amakekwu, ndị si na agaghị adị mma bụ ndị na-eme ya bụ ihe. Kedu ihe ị nwere ikwu na ihe a na-eme? Ọ dị mwute. Ọ ya mere mụ onwe m nọ nga anọ m n'isi isi ka Nnamdi Kanu must come out. Ọ m na fight ka eme release Nnamdi Kanu. Nnamdi Kanu onwe ihe ọjọọ mere. Mụ onwe m Emmanuel Iwuanyanwu, ihe ọla m kwuru ihe m believe in. I believe that na Nnamdi Kanu ihe ọ na-ekwu okwu ya mmegbu a na-emegbu ndị Igbo. Ọ ihe okwuge then abịazie gide ya, try ya, grant ya bel. Mgbe a grantekwara ya bel, achọ ka egbuo ya, ya chi gbalaga. So ya gbalaga. Onwe na onye a ga-achọ ka egbuo ya nọrọ. Onwe onye ga-asị ndị sena na bel, m gwara ha, see this man achọrọ igbu ya, ya gbalaga. Kekwe ọnụ gbalaga ha ka egbu ya. Ya ga ha gakwa gide ya na Kenya kpọrọ ya lọta. Ọ nwere onye Yoruba na-eme ụdị ihe a, ọ nọ na Kotonu. Ha hapụ onye nke nọ na Kotonu egideghị ya. Onye gara gide, ọ gara na Kenya gide onye nke nọ na Kenya kpọta. Ịma ihe ndị a na-eme ya wụrụ arịka na-eri ndị Igbo. Agala na court, the judge ekwu osi ka enye ya bel. Oge Buhari nọ, Buhari ajụ na agaghị enye ya bel. Nna anyị kwu Mbazulika Amaechi, ọ gbalịrị ike ya ka enwe ike grant ya bel, ha ajụ. Ọkwa ya mere Ohaneze taa under my leadership, anyị na ha fight. Agwala m ndị isi, akpọla m animal fight, akpọla m ndị gọvanọs niile. Gọvanọs niile ha niile kwere with me na ọ dị mkpa ka edilize Nnamdi Kanu. Ndị members of National Assembly ha kwere. Even nzukọ anyị nwere last time na that meeting, enyere mụ na Deputy Speaker Benjamin Kanu mandate to get appointment ka ahụ the president. The problem wụ Benjamin Kanu na kọwara na president have been traveling, and in fact ọ na-eme travel since then. Agara m Abuja, anọ m Owerri taa. Ọdụm gara Abuja ebe a ka si bịa last week, and president anọghị ya, president mere travel. So enwetaghala president, mụnwa nwere hope na ọ ga-edilize, because o nwere ndị na-eme ihe ndị a, ha si n'ọrụ maka na Nnamdi Kanu nọ na prison. Anyị na-achọ ka Nigeria wepụta Nnamdi Kanu. Onwe ihe o mere, onweghị ndị tiri ha ga-achọ ihe o mere kwesịrị ka ọ nọ na prison. Mụ onwe m as the father at this time, ọ wadị ka na-eri m, ewere nwa m narị ihe o mere, alọkwa ya up na prison. Onye ka ọzọ edilizere ya ga Germany. O nwere ka ọzọ sacha dịrị treason, enyere ya agrantala ya amnesty si na treason ya wụkwa treason. But onye nke onwe nke Nnamdi Kanu eji ya, o nwekwara onye ọ ga-arị ma abụ onye Ndịgbo taa, ọnwụ dị leader. So unu ma obi agaghị m mma. Ihe a so n'ihe a na-eji enwe nsogbu ndị a.
ụfọdụ ihe ndị ga-ahụ ndị ọjọọ ga-etinyesi aka na ya. So ịbịakwa ihe mere na Igbo, ọ na-emekwa ebe niile n'ala Igbo, but to different degrees. So ihe dị anyị mkpa bụ ịkpọpụta Nnamdi Kanu pụta, then amarazie ndị wu criminals na ndị na-awụ criminals, amara ndị wu ndị Hausa Fulani. Ịbịakwa na Hausa Fulani, even nke mere na Enugu steeti recently, mgbe m nwetara ozi ha gwara na ndị Hausa Fulani gara born place n'Enugu steeti ebe ụzọ border ha na ndị Benue. Mgbe m gara sende nziga ozi si aga m investigate, ndị gara m investigate gwa na ọnwụ ndị Hausa Fulani, na ọnwụ ndị Igbo na-azọ boundary na-egbute onwe ha. Ịbịa ụfọdụ ihe ndị a, ịga gị hụ another story, ọnwụ na ndị Hausa Fulani anọghị, ha nọkwa, but Nnamdi pụta na anyị enwe ike mara onye nwe onye, because si anyị ga-ama na ha nọ, because Hausa Fulani nọkwa ọnwụ naanị n'ala Igbo, ha nọkwa na-egbukwe ndị mmadụ n'ala ndị Yoruba. Unu ga-ahụ na onwe mgbe ha gara na chọọchị n'Ọwọ gbaa ya ọgwụ, na chọọchị ya emere n'Ọwọ, ndị Igbo nwụrụ na ya, ọtụtụ n'ime ụlọ ama na ndị Igbo nwụrụ na ya karịrị 16. Ihe a na-eme n'ugwu Hausa a na-ekwu Boko Haram a na-agbagbu, ndị Igbo nọ na ya. Ịma ndị Igbo, because na-eme investigate mara nke ndị Igbo nọ, ndị Igbo nọ na ya, because ndị Igbo nọ ya. Ndị Igbo bi outside Igbo land na Nigeria karịrị over 25 million. That's ndị Igbo bi n'ugwu Hausa ma na west ma ebe niile outside Igbo land, ha karịrị 25 million. So I did many. That is why dịka onye ndu n'oge nke a, njiji nwayọọ nwayọọ, o nweta ga-esi ime ihe n'ike egbusia ndị Igbo n'ebe ahụ ha nọ. Anọ ga-awụrụ m ihe ọjọọ, ihe mwute, na-abịa were ụmụ niile ndị nọ n'ugwu Hausa ndị nọ ebe ọzọ gbuo ha. Echemso nwa onye na-enwu nna, ọ ga-arị mma. So unu ga-ahụ na ọnọdụ nọ na ya dị very difficult, but ihe wu mkpa ekwela ha anyị nkwa na a ga-ewepụta Nnamdi Kanu. Agwala ndị Naijiria si onye ekwekwere ka ihe ọbụla mee Nnamdi Kanu. O nwere mgbe ọrịa ga ngwa ha si Nnamdi Kanu ihe mee ya ebe ahụ, ha mara kwadata agaghị m ejidere ndị Igbo, agaghị m enwe ike ijide ndị Igbo ma ọ na ihe mee Nnamdi Kanu ebe ahụ. So ha hapụkwa ya, onwe ihe m hụrụ o mere, onwebeghị onye ofesi ọ kọmitiri enyere ya bel before. So m gwara ihe ndị ahụ. So ihe gbasara ihe kwuru, yes, but anyị na-eme investigate. Ọtụtụ n'ime ha achọghị na ụkabe at times ndị unknown gọọmenti, ọkwa unknown gọọmenti na-aga egbo ndị polisi. So ndị Hausa adịcha many ebe ha nwere ike nọọ ihe dịka ebe border towns like ebe Ebonyi steeti na Enugu steeti, ịbịa na Anambra na Imo na Abia, they are not much there. Okay, nna ikwu, thank you very much. Ekelela m gị. Biko ịma na ndị nna anyị ha sị na abụ na-ekpesi ikpe si emezi na apil, emebe apil ọ bụla ipili eziokwu. Ọ bụ na unu na-apili eziokwu a dịka isi site n'usoro iji onyokomita wee nyoo ihe a na-ekwu, anyị ga-asị biko ka a na-eme ọsịsọ, maka na agba mbọ atụ n'ogwe na ọrọkwa n'ogwe ka a pịala akụ. N'afọ 2016 ya bụ Nimbo ofu ihe emume, 2018 ofu Nimbo, I think ụzọ 2 years ago, na 2024 ọ ka bụkwa ofu okwu aka a na-ekwu na agba mbọ atụ n'ogwe ọrụ ahụ ka a pịala akụ. Na biko nụ etu a ịnọ, ihe ndị Igbo na-ayọ bụ dododo. Ọ bụ na ọ nwee na ndị gọvanọ ara emetasị ya, ọ gị nwa bụ nna Igbo, ndị Igbo na-asị gị na gị na ndị ọlụ gị unu ga-akaba ahụ. Ọ bụ na ịdọ ndị gọvanọ aka na ntị, bụkwa na ijikwanụ kọọlụ na-akpọte ha n'ụlọ ka ha marụ na ndị anụnwa nọkwa n'ebe a, na ihe a na-eme adịghị mma, na ndị mmadụ ọkachasị ndị anọghị nso n'ụlọ, maka na mgbe ụfọdụ ndị ọ na-ewutekarịkwanụ bụ ndị anọghị nso n'ụlọ. O nweghị onye mazi etu nne ya ma ọ bụ nna ya kagoro nke ọ hapụ n'ụlọ, ma ọ dịzikwa ndụ, ma ndị nwa asị gbakpụrụ ha n'abalị ma ọ nwụọla. Ha nọrọ, ha agaghị anọkwatanwu. Bikonu, ọ bụrụ na ọ ga-adị Igbo niile mma, ana m ekwuchitere Igbo na nke a na-asị ha bikonu dododo n'unu neba ya anya. Nke ọzọ dị ka ibe ya bifo tupu m ahapụzie ndị mmadụ ka ajụ ajụjụ, biko onye ọbụla ga-ajụ ajụjụ, ọ bụrụ na echi ịjụ ajụjụ,
ọ ga-akakwa mma na idetuo ya edetuo ka m gụpụta ya, mana ịchọkwa na ị ga-eji aka gị jụ, biko nụ, maximum 1 minute. Onye ọbụla ma mgbe ọbụla m na-enwe mkparịta ụka ọ karịa otu nkeji, achọkwaghị m ịma ma ị kwuola ma ike ekwubeghị, m ga-akwụsị gị. Ihe asụsụ ikpeazụ m ga-ajụ gị tupu m webataba ndị mmadụ ka ha jụọ gị ajụjụ bụ, mgbe ị na-ekwu okwu esi na ọ ndị ụmụnne anyị nọ na Rivers ka o ruo ala iwepụta onye isi Ohaneze n'afọ na-abịa. Mụ onwe m makwara na iweta onye isi Ohaneze na-adị abịaba Jenụwarị o ruo mgbe o ji abụ. M wee sị gị, kedu ka ị si akwado maka ịhafe ọchịchị na ndị ga-ewere ọchịchị na Jenụwarị 2025? Lee anya ka m gwa gị, agwara gị na nọ retirement adị 80-something years. Nweta ugbu a mụ na gị nọ, onye nwere ike ịgara Igbo ojii taa, ọ ga-atọ m ụtọ n'ihi na at 80-something years atara m ahụhụ. Ịma m nwetara injury on my leg, I don't work well, I lost my leg. So the truth about it, you see, when the young, I was a sportsman, I was an athlete. Even when I was school of infantry, I graduated as the best all-round cadet. So I was quite but today, Adlam old. You could somebody now, I'm ready to surrender to the person. So that is the point. So overall, on January will determine our time. Imobi Unjononaka, he take a decision. Imoye di 82, he don't know whether he will be alive. God can call the person anytime. So if I'm alive till then, and there is a problem, if there's anything Igbo says you do, maybe, but I'm old. I'm old. So the only thing I'm doing, I'm actually lay a very solid foundation. So that Onyebia, even if I'm not there, I'm acting as a patron. I don't have to be President General. I can be outside. So Imobi is going to decide. This is the point. But you know, because it's 30 years. Amam si chukwumere mebere ego nwere ga-ezuru m ikpari ruo mgbe Chineke ga-akpọ m. Azụna m ụmụ m ndị ke nna sụcha bịa nwekwara ihe a ga-eji azụ ha. So masị na Chineke nyere m aka. Odo nwute na-enwe ụmụnne m ịbịa na-agba m ọtọ n'ezi na-akọtọsị aha m ebe niile na-akpọ m aha ọjọọ ebe niile ngazi a na-enyo m enyo. Na o nwere otu ihe mere na Owerri many years ago. Here, 18 men over many years ago, over some time over, people were kidnapped Umaka. And there were criminals. Over a woman, one of the people who one of them Otokoto. And there, Beraga, over one of my friends, Dr. Maazi, in fact, on one now. One of his very good sons, very young boy, I may kidnapped. They demanded a ransom. The man how I was the person who got them to be caught and then killed. Now what happened is that my doctor, Dr. Omako Oko, who Germany, I know one morning every 5 a.m. Omako drive up to my house. Kidnap that kidnap. My late wife, Fidora, I got pepper. We prayed. Because only a guru na Chineke we prayed. When we prayed, do you know that before Oko Nagadulo, why a man escape? Why a man escape? Oko Agway and why Webber Bono. Immediately bought the police. Police had a arrest. They were all arrested while sleeping in an uncompleted building in Owerri. And then arrest, Buruhaga. Do you know at the time, I got the information they were bribing the police. They're trying to bribe them. So I reported to the IG, the General Police, then Buga Abuja. The case was referred to Abuja because I made sure they were
strike. Now, eventually, when you had eventually, do you know what they said? Because they had Haga report to IG. Haga see that no one gonna report. That there were agents. My glass house. I think they said they sold it. Amount was also 7 million or 6 million. Nanji commission $1.5 million. Also, I know you had a special or an oil company. There are all then when a 7-story building no nowhere. That's my head office. Numbers there and had there for me 7 million. Nanji 1.5 million. I'm to really the money that they did, that the whole had kidnapped. No one can make a boy come right Congo. That is what it's all about. Then, but I made sure they were convicted and I made sure they were executed. But you see, so many misbehavior, I look at that's what to go to. Otokoto to me is a glory. In terms of Otokoto Nimbo, I'm a hero. That is why they're honoring me. If I'm not a hero, I will not be honored. I'm a hero. That's why in Nimbo, I'm worshipped and adored by people. That's why in Igbo land, only Wagabahu, only Woyoshimonya, Mabia, and this is titled Ndịgbo. And help you see, oh God, Macho, na family bagaware, I get a call Ndịgbo. Ndịgbo Gahanya, and them honor, 3 national honors, and when them honor everywhere, and when them honor na church, and when they honor them everywhere. But don't want to as if there is anything more involved. But those people were killed. I have no business with them apart from their saying, which is not true. The court saw it was not true, but they were all convicted and they were killed. So you know to go. So some people say it. But that is a heroic action. One of my heroic actions in respect of our people. And that action I made, immediately I exposed these people, they were arrested and killed. That thing stopped. Because God knows I have served our people. And God has been blessing me. I'm very happy God blesses me. But you can't quote. You didn't go anything. One of the women in America, they put that I should not kill those people. And so on. I mean, I can't understand. Only a good about my own life, as if I don't have a life. These people are threatening my life. You know, criminals threaten people's life. These are criminals. They don't have any leader of Igbos. Who is it? What is his pedigree? They have no job. They have nothing to do. It's only just looking for money. Thank you, Ekelekwa Ngiozo. Biko Ohaneze na-esonyere anyị. Anyị abịabago n'isi ngwụcha ihe anyị mkparịta ụka nke anyị na nna anyị ukwu bụ Chief Dr. Emmanuel Iwuanyanwu na-akpa. Ọ bụrụ na ị na-esonyere anyị site na Facebook, YouTube, Twitter, Twitch, ebe ọ bụla ị na-enene anyị, biko nyere anyị aka wenie ọnọdụ enu nke ndị oyibo na-asị like. Ọ bụrụ na ị naghị esonyere anyị, follow nke a na-akpọkwa ya n'ọnụ oyibo. Mma akpọnite otu onye weriela aka, oteela o werela aka, mana biko dịka m si kwu, otu nkejiri 1 minute. And nna anyị kwa ọ bụrụ na ị ga-aza ajụjụ a, ihe anyị nwere kịta bụ 15 minutes. Anyị apịachie okwu ama na gụnwa na onwe gị anọgokwu ana nọtakwu ya mma. Nwanne anyị nwoke bụ Prọfesọ Eze Sonny Patrick Ude, biko 1 minute and then you will answer you. Mana before mee gị admit, biko ọ bụrụ na ị chọrọ ịjụ ajụjụ, ị nweghị na your telephone o desịrị iPhone or Samsung or ihe ọbụla na-abụghị aha gị, gaghị akpọnite gị. Professor, 1 minute, the time is now. Unmute, please. Can you hear me? Yes, we can hear you. Yes, I'm hearing you. Yes, aha iji eje mba. Nna anyị ekelelụ gị, anụrụ m ihe niile ikwu. Abụ m onye nkụzi na America for 20 years. Afọ m bụ Eze Ude. Ana m akụzikwa ihe gbasara leadership na organization.
Anụrụ m ihe niile i kwuru ịdị authentic ị nwere ihe a na-akpọ legitimacy but o nwere obere nsogbu Ohaneze nwere gbasalụ anyị nwa bụ ndị Igbo and ka unu si abata n'ọkwa. O nwere obere ihe ị ga-eme ka ụdị nsogbu gị nwa nwere na leadership na nsogbu ndị nke bịagolo before you nwere so that onye ị ga-hand over ghara inwenye. Biko unu ga-eme ka ọ bụrụ ndị Igbo na-ewepụta onye isi Ohaneze ka ọ ghara ịbụ na gọvanọ steeti. Ihe niile i kwuru amaka but m bịazie lote na gọvanọ wepụtara gị bụ gọvanọ Imo steeti. Nsogbu dị. Ekwuo Fulani ọringa ya bịa nsogbu dị. So ọ bụrụ na ị ga-emeli ya anyị so that onye ga-anọchi anya gị bụrụ onye ndị Igbo wepụtara anyị mara na onye Igbo wepụtara ma na ọ bụrụ gọvanọ kama ha jide dia 1 million. Thank you very much, Prof. I would like to, it's a very simple question. Okay, unless you can answer her later on together. Because I'm leadership selection by governors. So, Jovika TV, please. Okay, fine. I've taken note of that. Because I record there. Jovika TV, go ahead. Biko ekelele muno na Iwuanyanwu ekele kange. Mụ abụ onye ndu na onye chọpụtara Igbo ruo ụlọ. Ajụjụ m na-ajụ bụ biko nna ikwu before my ajụjụ ọkwa otu nke ha may use ya biko okwu ikwuru touched m so much gbasara ikpu iyi na ihe ndị a niile eme. Achọrọ m ime ka ị mara any public figure okwute ga-adarịrị n'elu mkpụrụ osisi ọbụla nwere ihe eweliwe ngwa ukwuu n'ihi na ụmụaka ọgụgụ oge anyị nwere ugbu a otu omume ha ji wee dịrị a ga-egbuchi nwa ya. Mana ihe m na-arịọ debe bụ enwere ọtụtụ ihe ndị na ha na-ekwu na imere ama m nke bụ eziokwu ụfọdụ nwere ike bụrụ eziokwu. Elee ihe ị na-eme iji gbanwee ọnọdụ like mgbe ọnọdụ kọmpanị gị bụ Adeland Enik na o sitiri on so many road ekweghị ka arụ a na-enyeghị gị ya ị ga-ekwekwe ka arịọ ya. Ọtụtụ ihe ha anụgo ihe ndị a abụ m onye ike duru abụ mụ na gị nwanne so anya nụ na ọtụtụ ihe ndị a m na-ajụ dịka onye Chineke kpọrọ gị dewe gị ndụ ruo afọ ole dị ugbu a elee ihe ị na-eme ịgbanwe ihe ndị ọzọ ihe ndị gara aga a na-ekwu n'isi gị. Alaghị m ihe otokoto ikwuru ugbu a ogo gosiri na aka gị dị ọcha dị a onye na-ekwu ya na ya kwuwe udo dịrị gị. Biko dịka m si gwa unu ọ bụrụ na onyonyo gị na-egosi iPhone onweghị mgbe m ga-eji wee kpọọ gị biko ekwuola m ya na mbụ ọ bụrụ na ị were ya aka elu m ga-ewetu aka gị. Ndubisi ịnọ ya ọ bụrụ na ịnọ ya biko Tango Elder Tango biko ị na-akwadobe. Ndubisi biko jụọ ajụjụ gị. Daalụ Njenje ekele gị. President anyị ekele gị. Biko ekele gị maka etu isi wepụta oge wee na-akọwalụ ndị Igbo etu isi achị na ihe ndị Igbo kwesịrị ịnụ. Mana nke dị mkpa bụ ka ị malụ na ụmụaka na-eto eto enweghịzi ihe ndị oyibo na-akpọ confidence ebe ọtụtụ ndị nna anyị fa nọ na ndị politician. Biko ka nna ayọ ọ bụrụ ọka na ajụjụ ka iwepụta ụdị ohere iwepụta na Njenje Media na other media platform like anyị nwa na run BVI Channel 1 iwepụta ya maybe once a month eme ya advertise ka ị bịa kọwalụ ụmụaka Igbo maka most of ụmụaka nọ na social media ka ọchịchị si adụ maka communication bụ ihe na-esekwe n'okwu. A na-akwụ many of you ka elites ndị dosela anyị n'ọnọdụ anyị nọ. Biko ihe nchọrọ ikwu. Ndubisi, thank you very much. Thank you very much for that question. Elder Tango, quickly. We'll take after Elder Tango, ọ bụrụ na imesịa nke ide nke ọza ajụ niile anụma when ka I made the second part na ya kwụsị. Thank you very much. Biko gaa n'iru. Elder Tango. Ị na-anụ m? Ana m anụ gị. Okay.
abatara m n'oge egidekwu chief anyị nna anyị okwu ya bụ ọtọ ka efu mụnwa bụ Eretango Chukwu arapụrụ Nigerian Army 1982 ife niile ọ na-ekwu afro ndị experience o nwere ebe bipụta Abuja nọ ebe a for long ịma na sekuriti ya dị gọvanọ n'aka sekuriti ya nyanwa nwere limit ya some blames a na-enye abụrụ blame some mistake ya na-enye abụrụ is mistake na ife na-enye ya bụ encouragement obi ya mapụ na ya obi sie ya ike at stage nna akwụ ka o si ama na-eji aga erigo plane ma ịga anywhere at 80 and nearly 70 years now na onye nọ 80 something o si arigo plane na-azụ elu na-azụ anyị mmadụ enwe ike na-akparị ya no good from the one I condemn in ife nas of nas so nke bụ na Chineke ka si Chineke gbaa ya ume and arụsị ike bụ. Thank you very much, Tango. Ola aha onye a biko ola aha ya Elder Tango. Elder Tango Ugochukwu eze ọnụ 44 na Oraifite. Eze ọnụ 44 na Oraifite. I live in Germany. Emesịa m ga-esendịrị gị nọmba ya. Thank you. Okay, Tango, thank you very much. Nna ikwu, ọ dịla ajụjụ one ma one ajụrụ. Biko, ị nwere ike iji nkeji abụọ ma ọ bụ ịtọ taa ya ka anyị wee werekwa nke mbụ bụ nke mbụ ka m gụpụtara gị ya. Nna ikwu gee m ntị. Ị ga-ege m ntị ka m gụpụtara gị ya. Nke mbụ bụ na kedu ihe ị ga-eme iji kwụsị ka ọ bụrụ ndị gọvanọ ga na-ewepụta nke ọzọ bụ na Jovika sị na o nwere etu esi akpọta ha na o nwegasịrị ụzọ the first one anya ọ dị simple ịma ihe ndị ahụ misconceptions like in my own case oge Obi ọzọ nwụrụ ndị Imo bịara ja aka ha the elders traditional institution they came to me arịrịọ m adọsị mpụta unanihe nnekwu are you hearing me? Yeah, I think it's off. No, nna ikwu anyị na-anụ ihe ị na-ekwu. Go ahead. Okay, mgbe Obi ọzọ nwụrụ ndị elders, ndị leaders, ndị various organization, ndị church, they all came to my house na-arịọ m sị mpụta. Oge m pụtara onweghị onye ọzọ pụtara by the constitution a ga-eweta mmadụ atọ. So but mgbe m pụtara no other person came out. Onwe onye ọzọ pụtara. Obviously I didn't want to do that, but when I saw nobody came out, then that is why I took it up. Ị ga-ahụ ndị a na-eme attack. I can't understand what they want. Even Imo people with them unanimously. Nobody in Imo was ready to oppose me. That is the way they have confidence in me. Ha niile with them. Now, all na-eso n'otu Imo niile wepụta mmadụ. Ọwụzi ọrụ Imobi ndị ọ nọ n'aka ịma ma ndị qualified or not. Mgbe m gara n'Imobi unanimously adopted me. So that is why I am the president today. In the past, I na-eweta about 3 people eme election. But ihe o kwuru the correct. Now the constitutional amendment I na-eme, and I agree, I can change the method of leadership. The thing, emergence, I can change here. In the new constitution, so I get liberal. But yeah, man, that na all unanimous because Hope Uzodinma didn't impose me. Hope Uzodinma is my boy. I mean, somebody cannot say, I'm married. Maybe I said, oh yeah, I'm married. When my age, my pedigree, my experience. When I got there, saying, oh, Governor Emmanuel Iwuanyanwu. You know, all know na Ndịgbo kwa ekwe n'Ugwu. It is Mungu. I'm a commander of the Federal Republic. I've got many things. So because Mungu. Thank you very much. I take advice the correct. Number 2. Na ajụjụ nke ịbụọ bụ na o nwere ọtụtụ ụzọ ndị asị na mgbe ahụ na ụlọ ọrụ gị na ọ bụ na now you see Ima
The point about contracts, there were many specifications. Government those jobs, government can move on up to today. If I want more than 20, 30 years ago, I can go before never retire. I could be up to now. I know to Alabeke, or one Alabeke. I've been in Nigeria, I never move for that now to Alabeke. Everybody remember or abandoned. He was government job. Myself, I went anywhere. I'm a professional engineer. I have a professional qualification to defend. And I'm very highly respected in I'm one of the most highly respected engineers. I'm the only engineers in my lifetime when an annual lecture, the whole engineers in Nigeria, when annual lecture series, engineer Dr. Emmanuel Iwuanyanwu annual engineering lecture, and then on my behalf, because of my work in highway and hydraulics. Thank you. The third one. Nke ọzọ maka na nke ọzọ bụ just ndụmọdụ mana nke ọzọ bụ etu anụnwa gị na ndị Igbo nọ na-akparịta ya bụ nkata. Ihe nwanne anyị nwoke bụ Nduwisi kwuru bụ na ị nwee ike ịkwa anyị nkwa na ihe a nkata a na-akpa bụ nkata a ga-ehibe ka ọ na-eme ọ bụrụ n'otu ọnwa bụrụkwa n'ọnwa na-abụ ka ọ bụrụ ihe a ga-eme. Ụdị nkata. Yes. Oh yes. Ana m agwa gị ihe a ọ dị mkpa. Enwere ihe a mere nga taa. Igwe ọrụ na anyị na-eme ihe a mbụ, igwe ndị a na-atụ asị anaghị enwe ike mee ya. Ịma achọpụtara m na ihe a mere taa ọ dị mkpa for ndị Igbo. N'ihi na ndị Igbo bi in diaspora dị very important. Achọrọ m unu mara unu gee ntị ndị nọ na diaspora. Eso na ndị hụrụ agha. Without Igbos in diaspora, anya na ha lụrụ agha. Mgbe agha bidoro, ndị Nigeria sa ga-emeri anyị in 2 weeks, no all police action. I bịara mee ha 3 years. They didn't defeat us. Anybody gwara gị defeat of Biafra, ọ asị. I was a young man, grad school of infantry. I started from second lieutenant and rode to the land. I fought from the first day I was commissioned. All these big men who generals. Ndị ha na Ojukwu na-eso okwu si Nigerian army. Ha na-ekwu okwu fall of Biafra. There is no fall. It was a negotiated settlement and in favor of Biafra. We held them for 3 years. If they defeated us as they wanted, ha gave it to Ojukwu. They cooperated Ojukwu as a prisoner of war. But they didn't defeat Biafra because of Igbos in diaspora. Ndị na America, ndị na Europe, ha na-tell every month. Ego ha na-atụ ka eji azụga ngwa agha. Ha na-eme organize relief material food. Dịka anyị na-eme organize now Ohaneze Relief Agency. So Igbo nọ na diaspora is very important. And you see, one of the things Mmiri achieve now, achọpụtala na Igbos in diaspora are a very powerful group. Now, I want to just briefly, when I was a young man, my father was a teacher. My father, I owned the Anglican St. West Mission. My father was always talking Great Britain, Great Britain. Map, a map, this atlas and another map. Britain is small, smaller than even Germany. So why is it called great? I discovered not because of the diaspora activities through the sea. They were very good. They were scattered all over the world in the sea. He watched, so they become popular. He watched the Jews. Jews, how many? There are very few, but they are very popular because of diaspora. The Biafra, from what I have seen, Ndịgbo, from what I have seen, by our diaspora power. That's why Emmanuel Ohaneze restructure now. Emmanuel Ohaneze in Europe with headquarters in London. Emmanuel Ohaneze in North America and Canada, headquarters in Washington, or some people are arguing that we should bring it to New York. Emmanuel Ohaneze South America and Caribbean, headquarters in Brazil.
Ohaneze in Asia, headquarters in China. Ohaneze in Pacific, headquarters in Australia. Ohaneze in Africa, headquarters in South Africa. Then Enugu is a worldwide headquarters. Governor Enugu State is giving us land to build a worldwide headquarters somewhere near Opera Square, just near Government House area there. So you can see that I have reacted because this is my experience during the war. If we get our diaspora structured, it will be a power to us at any time. Since people hate us, once we can organize ourselves, because people hate us, let us organize ourselves in all the continents we are, and then we'll be able to stand at any time. So all I can do is organize. So as far as I am concerned, I'm doing my best, and you can trust me. As long as God will never fail me. I always pray God. Nayukwu, thank you. Anyị ekene gị. Biko onye ọbụla ga-ajụ ajụjụ. Ọ bụ na unu na-ahụ ihu m, na-ahụkwanụ ihu nna anyị ukwu. Ọ ga-amasịkwa anyị na ọ bụkwa na ịchọọ ịjụ ajụjụ na anyị ga-ahụkwa ihu gị anya. Ka anyị kpọlite nwanne anyị nwoke bụ Nonso Emeka Ekwe. Biko anyị wetụlatala m ya 30 seconds. Nonso Emeka Ekwe. Chief Iwuanyanwu ekenekwa gị. Mụnwa bụ Chukwu Nonso Emeka Ekwe. Abụ m onye isi nwe Nwafọ Media in UK. I'm honored to, let me if I may deviate a little so that my thought can flow. I'm honored to have you here. Sir, my question is twofold. We have, let's assume that there's a propaganda saying that Ndịgbo now actually apologize, or have been asked to apologize to Ndịnwa, Ndịna. Why can't we use that opportunity? I don't know if Igbo has come through Ohaneze, come out to even ask, don't we deserve, make a pronouncement publicly that Ndịgbo itself deserve to be apologized to by Ndịnachi or Ndịobuna? Second question, sir. No, ofu question ka ị ga-ajụ. Thank you. Onye ọzọ, biko, onye ọzọ ka anyị ga-ewere. Kedu biko nụ, onye ọbụla ji iPhone ma any device, sorry, anyị ga-ewe gị. Nwanne anyị nwoke bụ Joseph, biko, jukena ajụjụ gị. Onye ọbụla chọrọ ịjụ ajụjụ, ị ga-agbanye ihe onyonyo gị anya. Joseph Anyalogo, biko, jukene ajụjụ gị. 1 minute. Good evening. Can you hear me? Yes, I'm hearing you. Yeah. Good evening, President General. Just one quick question. I ain't got time reading. Last year, September, I back on Owerri with the hope na Igbo leaders got work together to discuss if Basalo our security and development. Only go for about getting to 8 months now. It doesn't appear to be anything. I'm not none the governor taking lead, but President General Ohaneze Ndigbo are key stakeholders. Big Tinyanya, push them. Let us begin to hear how we can really address the issues of development and security in a realistic, sustainable way. Thank you very much. Not too many talks, but planned out. Thank you very much. So thank you very much. That ajụjụ ọ na-ajụ bụkwanụ nke anyị niile nọ. Anyị ncha esokwa m nọrọ the Southeast Security Summit anyị nwere n'Owerri. Nke a bụ ajụjụ nke ịbụọ. Ka m kpọta onye ọzọ emesịa ka ịzakọta ya ọnụ. Biko n'oge adịghị. Odenigbo, biko, Odenigbo. Odenigbo, unmute yourself, biko. Ngwan, ọ bụrụ na Odenigbo aka adịbeghị ka anyị kpọnite Odenigbo, biko. Unmute yourself.
I think Ndịgbo has some difficulties. Biko Maazi Tochukwu Ezeoke, biko jikena ajụjụ. Agha eji Ezemba ekene gị Nze Chukwuma Ezeoke, the former coordinator Ndịgbo na Germany. Ọ mụnwa na-ekene gị. Ajụjụ mgbe ife nna achọ ịyọ gị bụ na ene m ege ife niile ị na-ekwu, mana ife nna ayọ gị bụ na this Southeast Developmental Program nna ya nwodo ha design that thing si neba anya because our solutions to all our problems are embedded in that document. Use all your power to bring that document into life so that the subsequent administration will be working on it until we get it right, because now that document lies all these problems. Thank you very much. So, Odenigbo, thank you. Odenigbo. Thank you very much. Thank you. Odenigbo, are you able to unmute? Okay. Konyi Bazu, because Odenigbo, o gosili na imego mute, mana ọ dị ka na network gị gịnị a na-agba. Anyị ga-ewepụzi maka gịnwa ịjụ ajụjụ. Ka anyị were onye nke ọzọ, Crown Prince ụbọchị si ụbọchị. Crown Prince, if you can, quickly. Then ka anyị were ọ bụ na Crown Prince. Thank you very much. Yeah. Thank you very much. Just quickly, Ahaja Gamba, good evening. Tochukwu, good evening as well. Just a quick one. 3 things I just want to make a comment on. Ahaja Gamba, please, I think you are emphasizing so much on the detractors. If you can let them be, that would be better, because they will always be around the corner, like said by somebody else. So please just focus and eyes on the balls. Number 2, please, Ndịgbo, Hanyege another extension, because you seem to have a lot on your table. Can you accept, for the sake of Ndịgbo, to extend your time just a bit, so that maybe you tidy up things, including the constitution, so that Kona Gazi Ofuma seamlessly? And lastly, please, what are you doing about Ohaneze Ndigbo in Lagos State that seem to be on ending problems all the time? Thank you very much. Thank you. So ihe anyị ga-eme bụ ka anyị werezie anyị kpọbata nwaanyị nwaada Dr. Desi Nwozuzu. Ọ bụrụ na ọ jụsizi azụzụ ya ka nna anyị ukwu zaa ha ncha. Thank you very much for that. Chief, good evening. Ekenenge. I'm Daisy Mere Nwozuzu. I'm onye nkuzi na Coventry University. Sir, how are you? I'm fine, sir. Thank you. It's not a question really. It's just a comment. Odimana iputara ebe abia kwu ihe ndị kwuru egere m ntị ọfụma maka ihe ndị a circulatory n'onyonyo buru ibu. So odimana inwere this platform kọwaa and clear some air, and I'm urging you to continue to do so regularly, because odimana na-enye update to Ndịgbo ndị na-achị amara ebe anọ with Ohaneze. Maka 82 years, you're doing so well. God has been gracious to you. So just keep doing what you're doing. I think this approach is good. And I pray that God will give you more grace. Thank you very much. Thank you very much, Tochukwu. Thank you. Yeah, thank you, Daisy. Nnayukwu, biko ndị niile wenere aka enu, ọ ga-abụ etu a ka anyị ga-ewedobe. Anyị ga-achọzi ka nna anyị ukwu were ohere a, maka na onwekwara gị mgbe anyị kwukọtara okwu a ka ekwucha ihe gbasara okwu a na-ekwu, mana ihe anyị ga-eme bụ anyị ga-adọbiri ya ọna mgbe ọzọkwa dịka o si wee kwa anyị nkwa na ọ ga-abịakwa, anyị ga-abịakwa, ọ ga-agwakwa anyị ihe ọzọ emegara, anyị ga-ajụkwa ajụjụ. Ọ bụghị ekwucha tata okwu ana. Nna anyị ukwu, ka m gbapịara gị okwu ndị ajụjụ ndị ajụrụ gị. Nonse Mekwekwese, can we use the opportunity to seek for an apology? Anyị enwe ike iji ohere a maka okwu a dapụtara nụ ebubo ebogidere gị, ebubo ebogidere Ohaneze. Anyị enweziri ike iji ya sị, oke, ọ dịla ka o si dị, ndị ugwu na ndị anyị na ha agbata obi anyị, ọ dịkwala mgbe unu ga-eji si anyị anyị ndo na mmegide emegidere anyị. Ọ dị mma ka nza gị nke ahụ.
ịma ọ ya ka o ji ewute m nzukọ anyị mere nke a so n'ihe ịgọ my address ihe ahụ the team m kwuru sị na a na-ebogide ndị Igbo ihe n'ọwụ ha mere a na-abịa na-akọ akụkọ ịbịa n'ala ndị ugwu ndị nke bụ ndụ mgbe ha nwụọla ụmụ ha ahụ akọrọla ha asị ha gwara ha na ndị Igbo bụ ndị ọjọọ na ndị Igbo gburu mmadụ ndị Igbo mere nke a. So I may agree in that meeting. Now, the first step to getting them to apologize, I may agree. This properties in River State. They are against the now. They are against the 3 R's: reconciliation, reconstruction, and rehabilitation. The reconciliation was not done at all. It was all against us. Every state, only 5 states. I would only move. So in the reconciliation, I failed. So I put at the first step. Oh, this boy is doing his work now. That's Dominic. Okay, I got there when he finishes his work. I am appoint historians, experts in writing. I get there a book, and the title of the book will be "This is our story." Because we don't want other people to write our story. We want to write our story. This is our story. The history of Igbos in Nigeria from 1944 to date. 1914. From 1914 to date. That is what we agreed. And the title of the book we want to publish, "This is our story." The story of Igbos in Nigeria from 1914 to date. And this thing will be a book written by us to tell our story ourselves. They are still working and they have not collected the material. Once it is ready, I'm sure by next year we'll be able to launch that book. That is the beginning of telling Nigerians, because either a book, the whole thing will be there in the book. And we agreed on it at that meeting na government house. That's why I'm very sad over what those people did. So the person is right. We deserve an apology. We deserve it. But eager to Nigerians, they won't listen to you. But all night our story, it will be clear. The next one. Ajụjụ nke abụọ. And Yabo Igbo Stabilization Fund, aka Southeast Development. Okay. Yes, I know the question. Now, I'm here. And I made a promise. I want to have my next meeting next week. Based on this discussion here today, I'm going to recall everything about it, and I'm going to fast track it, because this matter has been discussed here. May I fast track. So by the time we have this meeting again, we must have gone fast. So God, on this right, I have accepted. I'm going to fast track. Thank you. Next one. Okay, nke ọzọ bụ a word of advice ka anyị ghara na ndị ụmụnne anyị ndị na-akọ waja ka anyị ghara na-ege ha ntị. Mana ịma na mụnwa na onwe m bụ onye na-amoderate, m ga-asịkwa na ọ na-adịkwa ize isi mmadụ ya rapụ, maka na ọ bụ nnọọ mmadụ ka eji afa ya were akọ ụfọdụ ihe niile a na-akọ na ọ nwekwa ike na-ewute, mana ọ dịgo ka ọ ya dị. Onye jụrụ ya bụ ajụjụ wee sị, ọ bụrụ na enye gị ohere ka a gbatịara gị ọnọdụ ka ị ghara ịpụzi Jenụwarị 2025, ị ga-ekwe ma emere gị ya ka ị wee kpagasị ụfọdụ ihe aka? Lanya ka m gwa gị, unu gee ntị. Ana m agwa unu, awụ m na ndị Igbo taa, I'm your father. I'm telling you, in 1967, mgbe ha bịara baa mba na ha ga-emeri anyị in 2 weeks, onwe ihe anyị nwere. Ndị Igbo gwara ikpere n'ala na-ekpere Chineke. Ọ Chineke ka anyị ji aga. Ọ Chineke anyị kpere nyere ndị Igbo ike. Anyị alụ agha no 3 years ameri anyị. Anyị enwe a negotiated settlement, no victor, no vanquish. Ọ Chineke. Ana m ekwu ya ebe ndịla old. Unu gwa ya ụmụ a ga-amụ n'ọdịnihu na o nwere oge na ndụ ndị Igbo ha nwere nsogbu, because oge ahụ ekperewu ihe ndị Igbo kpege.
anyị ndị na-efe Chineke anyị kpere ekpere. M ga-agbagbu unu ihe mere now, ihe mere m on Thursday afternoon, I think either Thursday afternoon or Thursday evening, this information. I was shocked. You know what I did? I went up, my father told me, I went and prayed. I called God Almighty, said, look, God, I have come to serve my people. I'm doing the best for my people. I've sacrificed everything. I've sacrificed my life. Vindicate me. Expose whoever is this. This thing better some hours. This man, Holy Ghost, I got push you. Yeah, let me confess. This man confessed. That confession. Anybody bragging like Chineke and around, I see God is working even now. God worked in our father's days. I did very poor. We say the number one. That is how this man came and confessed. All conspiracy against me. It's conspiracy. Even in the canon American idea, they're all part of the conspiracy. When you can see how professor and investor in Nigeria, all part of it. The grass the commissioner of police has stopped her. So they now turn to destroy me. And so on. But I don't want you to worry. I'm not bothered. Now, let me tell you, since April 30th, I got this job. I have not been sick for one day. This is the first time in my life I have stayed 1 year without going to see a doctor. I have been very well. That is why I believe that it is God. I have always believed in God. I'm telling you people as my children. I'm telling this to your own children. God Almighty is great God. Since I started this job, that's why I believe that God wants me to do it. As of today, I am very strong. I am stronger than I was even when I started. If it is God's will that I will continue, I will go ahead. I will not, if it is God's will, I can't stop. And I will continue to render services to my people. I will do it until God calls me. Ndịgbo, I believe that when I die, then I talk one also. I got one here, Gamba. You go to make burial. Izala ya bụ ajụjụ ịsịkwa na ọ bụrụ na ndị Igbo nye gị na ọ bụkwa na Chineke soro kwado mana mụnwa na onwe m bụ onye na akwado ihe anyị na-eme wee na-ajụzi na nke m ọ bụrụ na Chineke kwado ọ bụrụ na ndị Igbo kwado ya bụ constitution ndị Ohaneze ọ sịkwara na gịnị Constitution ndị Ohaneze kwuru na oge gị ga-akwụsị na Jenụwarị 2021. Ọ bụrụ na enwee ka esi ka emegharịa ya, ọ bụghị imebi uwe, ọ bụghị imebi ya bụ Constitution kwubere. Ka m gwa gị ihe nsogbu anyị nwere na o nweghị onye na-achọghị ka Rivers nọrọ. For Rivers, for some years, Rivers Anabia meeting, Anahabia Mobi, Anahabia neck meeting, Anahabia executive meeting. So that is all their turn. So Imobi will have to take a decision on what to do. All Imobi can take a decision. Imobi should take a decision. If they take a decision, it's okay. It all depends on Imobi, not me. Okay. But myself, Obiwu na nga na January, anaghị m arụcha ọrụ, anaghị m adịkwa ready. Ọ bụrụ na arụcha January, okwu onye ọzọ bịa from the side aga m na-enyekwara ya aka. Aga m enyekwa aka ịnwe ihe ndị a. But otu Ghana, mụ agara m Rivers State last week or last 2 weeks. Na-achọnụ because they have not even onye nke nwụrụ anwụ kemgbe. They have refused to replace him deputy. I am any deputy chairman up till now, deputy president up till now. All Rivers gave Ezra here. Nobody came. You see, so within us, Kaijine use somebody, Kaijine act as deputy president. So the truth about it is that now
had he all the clear, and also obviously, him a President General of Ohaneze Ndigbo, who the leader of Igbos worldwide, had they somebody from Rivers, or Ndịgbo big accept as somebody got put Igbo niile no America, no Europe, no everywhere. And may accept no one is here. Today, people accept me as leader of Igbos. Nigerians, my pedigree, they know all my services. So it is easy for them. When the past one served, they had pedigree. Everybody was satisfied with all bills, all of them were good. If Rivers can produce somebody who have that type of thing, but none of them had for over some years now, and I have everything. So even if somebody comes and and if the people, you see, the matter is very serious. It's a matter that is beyond me. All we him will be given decide because they are equally that they are not part of us. They are meeting Hammer, saying I know how they don't want to work with us. And even they are abusing me that I should never try again to call them Igbos. Okay, ya bụ okwu adịla imerimios. Ịma na ime obi Ohaneze bụ ebe ndị ọkachamara bụkwanụ ndị okenye nọ. Ndị Igbo nwere omenanya. Ask me the same question. So the issue is, if in the thought of Imobi, if it is, I believe that God decides. If it is God's will, and I'm asking, I'll do it. At this my age now, everything is what God wants. If it's not God's will, I couldn't have survived up till now because ụmụnne m ịma na ịntanetị Nigeria agbanigokwanụ wee nọlụọ dịka o si nọlụọ kịta. Ọ gbakwara mghalị na even ọ bụ ihe ịtụ anya bụrụkwa ihe inye obi aṅụrị na o kwere ka anyị kpaluo nkata dịka anyị si kpaluo ya. Ana m n'anya na nna ukwu ga-echigata maka na ọ dịka ya bụ ihe ịntanetị okopụla ka o si ekopụ. Mana ọ bụkwa nna ọ bịazighị okay. Ya bụ ịntanetị anyị na-ekwu okwu ya akụpụla ya. Ihe m ga-eme bụ ka anyị nwee ndidi na ọ ga-abata maka na anyị na-achọzi ikpokọta ya bụ nkata anyị na-akpa. Mana ihe nchọka unu mara bụ na maranụ na nkata anyị na-akpa dịka ụmụnne dịka ndị Igbo si n'aka ụlọ ọrụ Njenje Media TV nke bụkwa ngalaba Njenje Media Group. Igbo niile bụ Igbo na-ege anyị ntị na-enenekwanụ nkata anyị na-akpa na Facebook, na YouTube, na Twitter, na Twitch. Ebe ma ebe ọ bụla isi wee na-anọnyere anyị, biko otu ihe ka anyị na-ayọ gị. Kwado anyị. Nkwado anyị ga-enye anyị bụ biko tụnyere anyị aka enu, like, share, and subscribe. That's all we want. Dịka nna anyị ukwu, maybe na ya bụ ihe ịntanetị ekopụla maọkwa na ọ bụrụ na igwe enwurula ọkụ na batrị ya anwụọla, ịma na ọ ga-eje kwunyekwa ya n'ọkụ. Ka anyị were ohere a nabiri ajụjụ mmadụ abụọ ga-ajụ. Ọ bụrụ na ọ bịaghị ma ndị ajụsi ajụjụ ha, anyị ga-enyekwana ya ajụjụ a enye. Ọ bụrụkwanụ na ọ bịa, then aga m agwakwana ya ka ọ zaa ya bụ ajụjụ. M ga-ewere ajụjụ Dr. Zeri Ibakwaba. Dr. Zeri, ị nọ ya? Yes, good evening, gentlemen and ladies. Ndewono. Yes. Because city manager, city of Homestead in Florida, United States, even though I'm using my Nigerian law. Because my question, ụkwanụ ihe gbasara maka ọdịmali, enwere otu a ga-esi mee ka ndị niile ụmụaka Igbo nọ n'ọchịchị gọọmenti n'ala bekee, ma ọ bụ na Britain ma ọ na Australia or anywhere, can create a platform under Ohaneze where resources and best practices can be channeled
ma ọkwa n'ebe ndị na businessmen ma ọkwanụ ndị contractors when equipment they can surplus can be directed to Igbo through the instrumentality of Ohaneze. Is there a channel of communication that can be created and harnessed by Ohaneze? Ndewo. Nwanne m ikwuola ọfụma anyị ekelekwala gị. Ọ bụrụ na ọ pụta ka anyị mara ma ọ ga-aza nwa ya bụ ajụjụ. Onye ọzọ bụ Gerald Anieke. Gerald Anieke, biko jụọ ajụjụ nke gị. Ndị be anyị ekene m unu. Mụ nọ na Atlanta, Georgia. Ọ na-ewute na ụmụnne anyị nọ na Naịjirịa anụrụ akụkọ na o nwere onye atọọlụ, enwe akụkọ onye nke emegidere. Ọ bụrụ ndị be anyị ka a na-ebudo na ha na-eme ndị be anyị arụ. Mụnwa nọ ebe a, the only brother m nwere n'ụwa, ndị be anyị kpọrọ ya for 2 years now, afụbeghị m ya anya. Ajụ m chọrọ ịjụ Ohaneze bụ kedu mbọ ha na-agba iji nyere anyị aka bụ ndị nọ n'ọnọdụ dị otu a. Ha na ransom akwụnye ego na akaụntụ na Nigeria. Up till now 2 years afụtụbeghị nwanne m nwoke nwere hospital na Nigeria. Onwe ihe a na-eje n'ụwa nne aka ejero ịchọta nwanne m nwoke. Ohaneze iyuzuru m ha na-ayọ ka ha yọrọ m nyere m aka, mana onwe ha enyemaka m fụrụ ha nyere m. Ọ batazị jụọ ya kedu o nwere wing of security operative ha nwere bụ ndị Ohaneze ewepụta iji na-ajụ ese kedu ihe ndị mmadụ ga na-agabiga ụdị ihe a, kedu enyemaka ha na-enyere ha. Nwanne gị a ị na-ekwu Gerald, kedu ndị bụ ndị tọrọ ya? A tọrọ onye a na Ihiala February 19, 2022. Buru moto ya, moto afro moto anya ga na afụ ya anya. Ị na-akọwa ị na-akọwa na ọ bụ ụmụnne anyị bụ ndị tọrọ ya? Ọ ife a na-agwa anyị na ụmụnne anyị were ya. Were ọka eziokwu ka asị, o nweghị evidence anyị nwere to prove it. Ije a na-eje maka ya, eje m ije a jeta ya aka ajụ ese, agwa m nọ ndị be anyị kpọrọ ya. Mana unu kwụnyere ụgwọ? Akwụnye m ụgwọ, ya. Ndị mmụọ ka akwụnye ya bụ ego. Kedu ụdị akwụnyere ego na akaụntụ nwaanyị Naijiria. Ha kpọọ m gwa m na ha ewetago ego. So ajụ na-ajụ bụ Ohaneze kedu mbọ ha na-agba inyere ndị mmadụ aka na nwere this kind of nsogbu. Okay, thank you very much. Ọ bụrụ na emesịa anyị ga-ajụ ya bụ ajụjụ. Ekpere anyị nọkwa. Onye ọbụla nwere ike ikpe ekpere, anyị ga na-erota gị n'ekpere, na-erotakwu nwanne gị. Anyị na-ekwu ka ya bụ ihe mesịa bụrụ ihe iji nye obi aṅụrị na ọ ga-apụta n'udo. Ya bụ ihe anyị ga-ekwu. Biko anyị ga-ewere ndị ajụbeghị ajụjụ na mbụ. Ọ bụrụ na ọ nwere onye na-abịa nke ndị oyibo na-akpọ second missionary journey, ị ka ga-echeregodi. Jerry Okechukwu, biko ọ bụrụ na ị ga-agbanye ihe onyonyo gị ka ị jụọ ajụjụ gị. Jerry Okechukwu. Odejinjin, then ị kwesịrị ka gụnwa. Okay, good evening, sir. Jụọ ajụjụ gị biko. Hello, sir. Asị m gị jụọ ajụjụ gị biko. Hello, sir. Good evening, everybody. Okay, I'm grateful to all the efforts in Adne make and both Ohaneze. Mana ajum bụ the abebe dịka abụọ ma atọ. The first one bụ dịka Mr. Jonah. Okay, otu, okay. Okay, enwere any effort ndị Ohaneze na-emeke maka ịgbapụta nwanne anyị nwoke MNK nọ na nga so far ka o wee pụta maka na Sunday Igbo nke ndị Yoruba apụtago na
from the jail na mkpọrọ atụrụ ya since o nwere ntị ndị anyị na-eme. Okay. Nsogbu adịghị. Maazi Kingsley Obaji, please. Thank you. Thank you very much. I had again by Kelem, sir. Good evening. Emma, security abụrụgo a major issue in Igbo land. I na-achọ investment from the diaspora. Na-achọ ndị nọ Ugwu Hausa na ndị nọ na Lagos, Kafanata. The challenge is, how can people invest in our homeland where there's security challenges? How can their investment be protected? I need a regional security organization, just like they have in the West. Nasika, our governors, Biko, through Ohaneze, to organize a very strong regional security organization to help protect our homeland and to help encourage investment in Igbo land. Thank you very much. For ndị niile wenere aka enu, onwezighị onye nọ ebe a gbanyere ihe onyonyo ya. Onye ọbụla gbanyere ihe onyonyo ya anaghị ahụ ihu ya anya. Mana ọ chọrọ ịjụ ajụjụ, biko anyị agaghị enye gị ohere maka ya amaghị ihe nọ n'okpuru ihe a na-enyo. Nna anyị Iwuanyanwu echigatala. Nna anyị ukwu, ndewo. Hello. We can hear you. I have a network problem. I have a network problem. I hope you are hearing me. Yes, I know. I'm Okanama. I'm a network problem. So okay, well, go ahead. I'm hearing you now. Yes. You're welcome back. Thank you. Network in Nigeria bụkwanụ na asị na amaka agwachakwa na onye ala na ọ gaghị akwụsị ntamu. So amaka na network. Very, very heavy rain, and that is affecting it. Very heavy rain. So nna ukwu, anyị na-ewetazi mkparịta ụka na isi njedebe. Mana ọ nwere ajụjụ ọzọ anyị nwetara. Ofu onye n'ime anyị nọkwanụ America si, kedu ihe Ohaneze na-eme iji kpọkọta ndị niile bụ ndị Igbo nwere ọchịchị ha nwere na gọọmenti dị iche iche n'obodo dị iche iche ha nọ, ma ndị na-azụ ahịa, ma ndị emere elect na gọọmenti, ma ndị na-enwegasị ihe dịka road construction. Kedu otu o nwere ihe Ohaneze na-eme ka ekpokọta ha n'ofu ebe ka ha were na-enye aka? Ọ bụrụ ihe dịka ịrụ ụzọ, na ọtụtụ n'ime ha nwekwara ike nwee akara ngwa ọrụ eji arụgasị ụmụ ihe ndị a ha ga-eji wee nye aka ka ana Igbo wee na-emepe. Onwe ka Ohaneze si enegara anya na-emekwanụ ihe dị. Okay, I think the internet so now ihe na-ekwu ọ dị mkpa ọ ya ka anyị ji set up Ohaneze. Even a place like North America, with all the various groups, we get them together, including Igbos, honor in many areas. Ndịgbo distinguish. You might establish, as I don't know whether I didn't, maybe you may not have heard. We have for the first time, IMN established Igbo National Award, National Honors. So I'm with 3 honors INM awards. Even last year, people like Namdaziki were Opara, Stephen Odasebe, and many Ojukwu, all those leaders, they were honored last year. So we are this time was this continental, this number again, to know in every continent, Ndịgbo. So we are doing that. We know it's a very important thing. These are most of the things, but even you see, Ndịgbo Rome was not built in a day. I need the time, need some resources to carry all these things, because now many people, as at now, when we started, I didn't ask for money because I was spending my money.
But today, Ndịgbo are still impressed. Ndịgbo, they're still giving us money. Ndịgbo, they didn't show interest in Ohaneze much. And I didn't want to start asking them for money. But today, our program, what you have done, and they are contributing money. So I believe that I get enough money to run this program. So yes, the answer is yes. It's very important. Thank you. Okay, thank you very much. Nke ọzọ dị ka ibe ya bụ na o nwere otu onye n'ime anyị si na nwanne ya nwoke na ndị ntọrị mmadụ tọrọ ya na Ihiala n'afọ 2022 and na ha akwụkwala ụgwọ mbirike a gwara ha kwụọ nke a na-akpọ ransom, mana ruo n'ụbọchị taa na ha enwebeghị ike ịma ma nwanne ha ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Wee na-ajụ o nwere ka Ohaneze ga-esi nyenwu aka maka ndị nọ n'ọnọdụ dị otu a. Now, ihe dị n'ime onye ọbụla like Ohaneze, yes, onye na-anọghị na Nigeria ya mee ka anyị mara, a ga-eleba anya, a ga-enyekwa ya report. So ọrụ m onye bi America ma onye bi Europe, anywhere nwee nsogbu dị ụta, ya mee ka mara. Nchọkwara ka unu mara, ọ dị mkpa ka unu ndị na America na ndị na Europe unu mara, before unu bịakwa na Nigeria were ego nye mmadụ si ya ga-azụ ọrụ ala, ya ga-azụ ọrụ n'ala rụọ ụlọ. O nwere ikpe, enwere m about 4 cases now, 4 cases. Ndị nọ ma Europe na America, ha bịa n'ụlọ, onye ha ga-ewe dịka nwanne ha, ha enye ya ego si ya ga-azụta ala. Ụfọdụ ha na-ewere ala zụọ n'aha. Onye ahụ ga-anọ na America ma nọ na London arụcha ụlọ, ọma na onye ahụ zụrụ ala n'aha ya. Ọgwa ụdị ụmụaka a na-ekwu okwu na enweghị ha nsọ, anaghị enwe nsọpụrụ. Ụmụaka enwere n'ala Igbo na o nwere onye nke batara nye nwanne ya ego si azụta ala, ya azụ ala rụọ ala n'ụlọ n'aha ya. Nwanne ya lọtazie na-ajụzi ụlọ ya. Mgbe nwanne ya beziri ya chọzi igbu nwanne ya gbara ka lọtazie lọzie America. In fact, ọ gwara m anọ m n'ikpe ya. Enwere m 3 cases like that. So onwe ndị nwere ikpe problem ha mee ka anyị mara. Ohaneze, aga m enwe department ga na-eleba anya n'ụfọdụ ihe ndị a ka gwa unu the truth. Ọwụ na m ga-eme ka onye ahụ kwụ ụgwọ court, I cannot change it. But ọ onye ọla dị careful before gị inye mmadụ ego si azụ ọra gị ụlọ ma ọ zụọ ọra gị ụlọ, ogbodo nwanne gị dị very careful. Oge ugbu a ndị mmadụ adịghị kwụta ha dị before ha nweta ego onye rie, a na-asọ anybody, ọ dị terrible. Onye ga-apụta n'otu nọ na ya sị na m zụrụ isi na mgbara ama na-eme na-ekwu ịhụrụ a na-eme ya, ụjọ na-atụ ya. Ọkwụ ndị mmadụ nọ na Nigeria na ndewo. Nke ikpeazụ dị ka ibi ya bụ na o nwere otu onye, mana mụnwa ga-eche na onye nke a ọ bịaghị n'oge mgbe ị kwuru maka ya, mana o nweghị ihe okwu mere ntị. Biko ka ị gwakwa anyị ọzọ. Onye a jụrụ sị, kedu ihe ị na-eme maka iji gbapụta Nnamdi Kanu? Biko ọ bụrụ na ị ga-egbu ya n'ichekwa, ama na ikwubuola ya na mbụ, mana maka ndị anọghị mgbe e kwuru ya na mbụ, ka ọ bụrụ na ha ga-anụ ka ha nụ. Well, onye Nnamdi Kanu kesie nọ na court. There are 2 ways ịgbapụta ya. Either a hapụrụ the court matter, anaghị appeal, anaghị, or a use political decision. Political decision means through the president. Mgbe e mere election, unu hụrụ na Ohaneze support Peter Obi. Because anyị ma na onye nke anyị nọrọ na power, a ga-akpọpụta ya. Unu mara anyị Ohaneze support Peter Obi. Igbo niile support ya, vote ya, because o wuru anyị anya na ọ bụrụ na onye Igbo nọrọ na power, ọ ga-erelease ya. Now, mgbe Buhari nọ, onwe ihe anyị na-eme, Buhari ekweghị release ya. Ha ma their reason for whatever. And akọwara m ya before. Achọghị m ime repeat. Akọwara m the reason Ohaneze ji chọọ ka release Kanu, because onwe ihe Kanu mere. Kanu, as far as I dey concerned, o meghị anything to deserve to be there. Mgbe nkwenu meeting I mere last, a gwara enyere m onye Benjamin Kanu ka mụ na ya, deputy speaker, he's a very powerful man too. Ka mụ na ya nweta president as early as possible. So mụ na ya anọ m Owerri now, but m gara Abuja this week.
ọ gwara m na president mere tafụ president lọtaghala ya nwetaghala ka ya ga-akpọ m ana m eche kemgbe ma ọ ga-akpọ m kpọbe m but the point about it is that na ịma anyị na-ekwu na power a na-ekwu power dị mkpa na Nigeria ọ ya ka a na-ekwu okwu anyị nweta political power but anything get released Nnamdi Kanu now political decision is only the president or the president onye ga-enye instruction gwa court ha gwa the attorney general ha stop prosecution eme ya release. Okay, no. That is what we are asking for. I have been a court and I about up and down. Okay, but I can bug him president. I have from a southern coalition. Ndi South, Ndi Yoruba Fani Fere, Nandi Ohaneze, I have been together. So the whole of the South, under the leadership of Edwin Clark, Onisha, Onya, Dadanjo Onishin, that Fanifere, Namua Onishin, I make an open statement. Then I want them the middle belt. So in Nigeria today, South, Southeast, Southwest, the whole of middle belt, Agala in Mitrangwe in Abuja about 2 months ago. In that meeting, I made a resolution that Kanu should be released. It was our resolution and a communique. I passed here, published here widely. So you can see that now, even Agadika, President General Ohaneze, and with them, one the South, one the Yoruba, one the Middle Belt, that with us. All in the far north, most of these Fulani, good people and Hausa people who are not with us. So that is the truth about it. And then we are trying to get all those who be happy. Once we get them, it means the whole country is saying it should be released. So there is no need for the president not to release him. Even I got far, meet the question on Yorubas. But president have not been around for some time. When I travel, last time I got Netherlands. From Netherlands, I got Saudi Arabia. This last week, this week I have an email. And then the other week was their Muslim thing. It was fasting and so on and so forth. So the truth about it, all their impact, because we believe that Ogenyaka for our security. Because once Nnamdi Kanu is released, then I am resident and it's not because they're releasing Nnamdi Kanu. I am why they are doing it. So we want him to be released, and then not Emmanuel Iwuanyanwu. I want it because I don't see what he has done. Because people who know me now will be bold enough to say, no, but he didn't do anything. Just to talk about suffering no matter which is true. That is all he did, and I agree a lot. It's not an offense. It's not an offense. The only thing I got a plebiscite. If the plebiscite works, fine. If it doesn't work, so there is no offense in it. So anybody who is telling him, and I want to see on him, if anything happens to him, I have issued the notice to Nigerians. So they will not. The repercussion will be terrible. No, because he's my son. He's my son. I'm the father of all of them. And no father would like his son to be treated that way. And the boy is sick. Yes. The boy is sick. Na-ekwu, anyị ekwutala okwu a ka ọ dị mma. A sịkwa na ọ bụrụ na ngwere nọ karịa n'uji ọ bụla aghọ. Anyị ga-eweta mkparịta ụka ya n'isi njedebe. Dịka isi wee kwa anyị nkwa, anyị ga-akaba ahụ na ọnwa na-abịa abịa ma ọ bụ ọnwa na-abụọ na-abịa abịa na anyị ga-akpọkọtakwa ndị Igbo ọnụ ka ha chịkwa ọnụ ga-ajụjụ ọzọ sị ịkwa ndị a ikwere tata, kedu ndị emeela, kedu ndị fọrọ afọ, kedu ebe anyị dịrị enyemaka, kedu kwanụ ka anyị ncha niile ga-esi bịakọta ọnụ dịka ụmụnne wee nyụkọ mamịrị ọnụ ka ọ gbaa ụfụfụ. Eji m ohere a wee na-asị deme n'iji kweta ka anyị na-aga kparịta nkata dịka ụmụnne. Nke ikpeazụzi bụ na mma asị gị biko ị ga-eji otu ohere ka iwe nyezie ndị Igbo niile ebe ọbụla ha nọ na-enene gị ka ị gwa ha nke ndị oyibo na-akpọ okwu nchịkọta bụ closing remarks. 1 minute. Thank you, sir. Now, ihe m chọrọ ịgwa ndị Igbo
Ahanwo Emmanuel Iwuanyanwu. Emmanuel, hear me, God is with us. Ndịgbo God is with you. Ohaneze is there. Wherever you go, obey the laws of the people. Don't disobey the laws of the people. Ezunoshi Abalama. Onye bịa bagi chi megidegi ebe ọbụla ị nọ, ma ọ na America, ma ọ na Europe, ma ọ Asia, ma ọ Africa, Ohaneze gapụta. Ọgba agaghị ama na Igbo nwere mmadụ. Eminem galvanize all our big people there with me. So ihe shike ebe niile Chukwu mere ebere. Even the most important airlines ndị ga na-agba na Nigeria, all Ndịgbo nwe. Ịma mgbe mbụ I was the first Igbo man to have an airline. My airline was Oriental Airline. But you know, oge gara the old nkwụsị Oriental Airline. I nwere Igbo airline we can fly Ndịgbo out. Last time, o nwere mgbe ejiri m oji na ndị Igbo nọ na prison na this place na Ethiopia na abịa na egbu ha. So o nwere ụzọ si gbalịa somebody abịakwa achọrọ ya gosi ya ga-ewegara ha. So anyị na-eleba anya na nsogbu niile ndị mmadụ na-enwe because ọrụ m enwere m dịka ọrụ m mgbe abịara tinye m n'ọnọdụ Chineke abịa nye m ike. It means that Chineke chọrọ ka m were ndị Igbo dịka ụmụ m. Ọ ya mere ọbụla ndị a na-akpọ m ndị ochi na-akpọ m ndị ama onwe ihe m ga-eme ha. Ọ bụrụ na ha bịa sị na ha dị sorry, Chineke ga-forgive ha. But ọkwa na ha na-continue na-edu m, they will see the repercussion because onwe ihe m mere, I'm innocent. If they repent and say sorry, God is going to forgive them. Amen. But if they continue to run down an innocent person who had built Mandike room Kahanaman, I may repent now. I'm mighty happy. Chineke God forgive one. But that alone, one came Lagos Ajoloi. Oga Lagos Nampo, every day, came on Greba, woman, the Eze, Mandi, man, everybody. Everybody at Ndịgbo. You got a Lagos now. And at Ndịgbo. Here gbasara somewhere ajụjụ ihe gbasara ndị Igbo isi okwu na Lagos and so on. Ịbịa were ihe gbasara isi okwu ndị Igbo bute n'isi, ọ ga-akwụsị gị ime ihe ị na-eme. Mbịa were ihe gbasara isi okwu ndị Igbo ahụ buru ya n'isi, ọ ga-blọkụ ihe gbasara this development chọrọ ime. So but aga m eji nwayọọ nwayọọ na-eleba anya. So nna asị unu ndị na America, ndị nọ Europe, ebe ọbụla unu nọ, Chineke gọzie unu. Dịka nna ahụmahụ eji aga mba, ana m agọzi unu taa. Ana m agọzi unu otu nna na-eji agọzi nwa. Ihe ewe ike ndị Igbo nyere ndị ka ahụ eji aga mba. Eji m ya na-asị Chineke nna ọbasi nọ n'elu ya gọzie unu niile. Onwe onye nwere mkpa taa mụrụ unu kwuru okwu na ahụmahụ eji aga mba mkpụ ha ga-ebi. Onye nwere ọrịa ya ga-ala. Mgbe nwe ụmụaka, mgbe nwe nwata, ọ bụ destiny child. Nne nna agaghị ha si mgbe bụ ha ihe. Onwebe onye mkpụrụ ihu na-enweta ihe ọ chọrọ. Gaa hụ n'ụlọ taa, onye ọnọ ga ọnọ na-ama ihe na-ekwu. Ihe ọla mkpa gị, Chineke ga-adagbore gị n'ihi na Emmanuel Iwuanyanwu ekwuola ahụ eji aga mba ekwuola. Chineke ga-agọzi unu site na Kraịst bụ onye nwe anyị. Amen. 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 He said, thank you very much. Thank you very much. That has been the one-on-one conversation with Chief Dr. Emmanuel Iwuanyanwu on the state of the Igbo Nation Series here on Njenje Media TV globally. Now, it's been a wonderful conversation for the past 2.5 hours, getting to 3 hours. I mean, normally it doesn't extend this long, but because there are a lot of issues that ought to be unpacked on one, so hence we have taken this time. But I believe that you sitting down at home, having listened so far, will see the part that Ohaneze has taken. And it's also good that we sometimes sit down and listen to leaders and elders when they speak. You should be able to know the truth when you see one. Ndịgbo sikwana, amakwana mmiri zoro ezo, malunke ahala ahia. On that note, I will say, Nayuku,
thank you very much for being our guest tonight. And we'll be happy to have you some other time. On a larger note, we'd also want to have other leaders within the great Igbo nation, including the governors, to come and have conversations like this that we have done today with their sorry, now you I think your connection. Can you hear me? Yes, I can hear you now. Go ahead. Ajurumaka Summit. Yes, the security summit we had in Owerri. Admeburuku echekra ndị gọvanọ. Ihe gbasara the summit. O nwekwara onye kwuru okwu ifọmụ a police unit dịka nke mere na Yoruba for security. Ọ dịka onye si America jụrụ ajụ, ọ dịka Kingsley Obaji. Regional security. Security, yes. Elebe anya. Ma regional security, ma the outcome of the former summit, I'm going to take it up. Even this near the dimpa on a wuku on a nyama my agenda. Ima Otonya na amachi. Unu mwanzu kwa mwananga na bali enyene maka. When I'm next meeting this week by Thursday, next week Thursday. Most of the things we discuss Gagana next meeting. So Admasin and Richer, I'm very grateful. So to by June, I get another one. Day one. Thank you very much. It is always better to judge than to war. I akpala nkata dịka na nna na nwa ụmụazị wee jụkwa ndị niile Ohaneze site n'ebe ụwa niile gbara gburugburu wee jụọ gị ajụjụ. Anyị na-asị gị demedeme. Etu aka anyị ji asị ụmụnna anyị ndị nọ na ịntanetị na-ene n'anya, anyị na-asịzi unu